Iya.
AGBANI. The other side.
Yes, so all right. Now people will okay, I the people the ministers of the gospel first, then we will be taking it gradually. The fathers, the royal fathers will be here with us, and the chairman is already here in our midst. So now people okay, let's begin to make welcome the fathers in the house. Father, you are welcome. You are welcome. I know integrity. Yes. And also not going to teach our own big man. And never can we celebrate him, the man of fire, to Napa. Yes, Sorondu Kochukwaka. Aha, uchine kaina hoanya. Kuoro haka. Chaka mkushie gihe chukurani. Kankushie gihe. Nkana niyo. Ndabo ndi nkanu. Reverend kambogo de chondi nkanu ebe hano. Nkana niyo. Hey! Koronu Jesus Saka. Ono signing a purple, our own brother. Let's Father. Oh, no, Father. Ugo. Oh, no, Lisa. How do you want to say that? Yes, you don't have all right. Also, he's in our midst. Also, and if I'm not mistaken, sir, God bless you, sir. What a marama. Oh, you were already I'm not going to go over the Nadia Taco, Okula. Manim Manoti, no now. You know, when I was at a Wutana, they are named Manavo. Immediately to address us. And then I hate to Wote. I'm an MD no travel. Come now for it. Since you ever when I see my car, I can represent here. And now I'm not coming out of what I can order. Where's you? So that I can make you with. Okay, I'm a member of an honor Germany in a spirit and with me now and that. So you have an appointment again, I can make you a time. Corona Chairman Anaka, oh, Osubum Mado. Chairman, I can better Ilan same Kaibido. Yes. Now to Fuyoke, Onyana Chairman Nani so, but Honorable Ifani Namani, PM Pogodo, God bless you, sir, for coming. Beloved Reverend Father, to open us in prayer, sir. Maganchedogi, Yeni Niju, Bora Ichuku, Oyenketo, Kahi Sike, Oyenko Bachinketata, Gijaka Giwekuzobia. What do you have an emene no one in Amoromakia? Emene Juane Kenegi, no Gawa. And I also give the line the Mosey, and I was a monster, Keda, the line, Ebo Bebe, Kenile, wherever I go for man. On give where I now qua. We say that you're going to bless us in the land that you have given to us. Joel chapter 2, verse 25-26. But can I go see God? Nobody had Kai.
anyị na-ayọ otu ọbụla anyị na-emepe mmemme a ebidogoro ka ngọzi gị zuo okigiri gị nke ndụ n'ebe anyị chere nọ n'ofu n'ofu n'ezinụlọ anyị n'akara aka anyị na ndụ anyị ihe niile anyị na-eme bụ ihe anyị na ya bụ ihe ọ kachasị nke ụbọchị nke taa ka ebube gị zuo oke ka ụwa mara n'ezie anyị na-adọrọ mmadụ we not connecting mmadụ na something but surely goodness and mercy of God will continue to follow us in the days of our life. Yeah, but I know goodness and mercy will follow us. And I the goodness and mercy will continue to follow us. We are going to give a goodness and mercy will disappear. We decree a new beginning, fresh anointing, power, grace, in a moment. We continue to follow us in the days of our life. Today. Daddy, thank you for ngozi anyị na-ewusara anyị na-enwegodo ihe ọzọ ị gwara m na mercy na goodness ga-eso m na-ala. Dịka anyị na-ekwu okwu onye nke anyị the chief host onye nke anyị he is our ambassador and you are under education. Papa, you are welcome, sir. Ezigbo mmadụ nwoke ji umeala taile nwunye gị ọmarịcha nwaanyị. No, sir. No, sir. You are welcome. All right, Samuel Konko representing PGAZ. The man get you about that. You ever get Merega Mara? Onye tire amen. Representing Christ Ascension Church, AGBANI is in our midst. Yes, and when we can my phone up on a better and call you to order, we'll be seeing them. Put your hands together. Or there is any Ezuroke. Teachers are here, prophet, prophetess. Any Ezuroke about that. Hey, okay, DJ, let's go there. Years ago, Kita Ukasim Nanjewekwe na azụ ndị na-echi ndị fada ebe a ka nọ ebe a ka nsi wee bịa. Echetara m mgbe anyị na-agụ akwụkwọ na Bigad Memorial Seminary ewere ofu Latin adage a gwara ya oge ahụ asụsụ ndị Latin a sịrị nọ echequam bonum et habitare fructus in ucuntum. Amaghị m kwuru na ga-eso ụmụ wee sụọ ya bụ asụsụ. A sịrị m na ọ bụ echequam bonum gbafuo ya akpọrọ ya ụfụ ndị nne niile ebe ha bụ onwe ha n'aka. Eche m na ị ga-akụ aka AGBANI mụrụ ya. Enweghị onye hapụrụ nwanne ya. Onye ọbụla bụ nwanne ya n'aka wee tụfunata ebe o tụfunata. Anyị nọdebe onwe anyị ofu ofu. Ihe a na-akpọ bụ unity. Unity. No one can give what he or she does not have. Ihe a bụ ihe anyị na-eyi onwe anyị taa. Ọ nnukwute ihe. Ọ ya bụ ihe discover. Ekpere m na-ekpe bụ anyị ncha niile otu ọbụla ya ebido gị ya anyị ga-continue like that. Onye aya na nwanne ya. Onye aya na nwanne ya. Onye nụdebere gị si aya na nwanne gị. Aya na nwanne gị. Metu aka gị ọfụma si aya na nwanne gị. Aya na nwanne gị. Unity. That is power. Ọ ike ka ọ bụ nnukwute ike. Ọ nnukwute ike ka ọ bụ. Otu ọ bụ na anyị nche na-ejikọrọ onwe anyị ọnụ. Ndị ụkọchukwu jikọkwa onwe ha ọnụ. Ndị akpọrọ akpọ ndị na gọọmenti jikọkwa onwe ha ọnụ.
anyị chere nọrọ ebe a tata anyị anaghị agbalụs ekpere anyị na-ekpe wee bụrụ otu ọ bụ na unity adịgo ọ ga-adịrị gaba o bido tata dịba ya dịrị mma gaba and ofu ihe ọzọ anyị na-ekwukwa abụ ọkụ a gụnyere anyị n'aka ya ayụkwa na ayụchaa ekwukwana ka ọ yụọ gị n'aka ọ bụrụgodị na ikuku chọrọ ikwuyi ya ma ọ mụfụ na iji machisi n'akụkụ gị ọ ga-agba oyigodi ịkparụ machisi tinye ọkụ ọzọ Bọ̀rọ̀ nínú àwọn fáwọn thank you so much. Àmọ́ m ka m tụọ ihe niile ahụ ị sụrụ mana anụrụ m dum ka m chebiri ya bụ ya. Ịma na mgbe ụfọdụ ndị ụkọchukwu na-ekwu ma nke ị ghọtara ma nke ị na-aghọtaghị ebe ndị chọọchị na-etebiri onye ọbụla wụ na-emem mgbe onye ọbụla tie dum Reverend anyị ghọtachara ihe ọbụla ikwu. All right. A sị onye na-amara ekwu okwu ya kwuo okwu ọ bịa were maịkị chekata ihe ọ ga-ekwu maka na ọ mara ekwu okwu ọ mara ebe ọ ga-ebido ọsị nshọt ife mee bụ na ife ya bụ n'obi na ndị niile ebughị ụzọ ekwuchago ya so ndị niile bụ m ụzọ ife m bụ n'obi ife ekwuchago ya onye nwaanyị gọzie anyị onye ụkọchukwu m ekwu okwu na-ekpe ekpere maka ịdị n'otu na ịhụnanya ga-achị anyị. Ihe ọzọ m na-atụkwasị n'etiti anyị tupu m anọrọ ọdụ bụ dịka unu nọkọrọ otu a ọ ga-adịkwa mma occasionally ọ bụrụ once in 2 months or 3 months anọkọ n'ọnọdụ ekpere so that anọkọ asị Reverend Fada gbaa anyị ume o ruo n'ọzọ asị ụkọchukwu Ascension gbaa anyị ume Methodist gbaa anyị ume onye Apostolic gbaa anyị ume Assemblies nzukọ niile. Our Lord Bishop of the Methodists sent our own very Reverend Sam Ani to represent him, and Ile Anyodeka Bishop. Can we have opportunity and know from the bishopry? Praise the Lord. Praise the Lord. Enwere ike ọbụna nke o kwuru bụ amụma ka ọ na-ebu ka anyị were nke ahụ na amụma. Eji m ohere a na-ekele mmadụ niile n'aha His Lordship the Right Reverend Dr. John Nlenanya Okorie, the Dausan Bishop of AGBANI Diocese, onye zitere m ka m bịa nọchite anya ya n'oge a n'ihi otu ihe maọbụ nke ọzọ nke dapụtara mere na ọnọghọ n'Enugu steeti dịka anyị na-ekwu n'oge a. Eji m ohere a na-ekele mmadụ ncha niile ka m malite na ndị kpọrọ anyị oku ma na-asị na ada abịabe nwoke ekele nwaanyị, so ka m buru ụzọ kelee na ụmụ nwoke ụmụ nwaanyị ndị papa anyị ndị nna anyị ochie. Mgbe m na-agwa ha okwu a sịrị m ha na ha gosiri ihe dị iche n'ihi na ọ bụrụ na ị bịa na AGBANI a gasị na enwere so many parishes, but now they came together na-eme otu meeting nke gosiri na ịdị n'otu dị n'etiti unu. Rugwe taa anyị hụrụ ụmụ nwaanyị AGBANI niile ka ha nọ n'ebe a, ma ndị Amakụ ma ndị Mba Ọgọdọ ma ndị Ogbeke ma ndị ebe steshọn. O gosikwara ịdị n'otu, ana ịdị n'otu a Chineke anyị ji were bịawa. Ana enwere otu okwu ji ya were bịa idedicate mmiri agbapụrụ unu na ihe ụfọdụ arụcha na this community ya na the ultramodern view center ebe a rụrụ unu. Mgbe anyị bịara anyị hụtara na ihe ọma na-abata na AGBANI
na Chineke nwere gọziri nwa unu ya si n'obodo oyibo hụ ihe a na-eme n'obodo oyibo dị mma were webata ya n'obodo nke aka ya. Ụmụ nwanyị bụ afọ na-atụ ime nọ n'ebe a. Ekpere His Lordship si emukpe n'isi unu bụ na nwa ahụ nke unu mụrụ n'afọ ga-abụ ngọzi were nye unu n'aha Jizọs. Amen. Ọ dịghị onye n'ime unu nke ga-amụ nwa ya eseti aka tie ya ihe. Ọ dịkwana onye n'ime unu nke ga-ebe akwa anya mmiri n'isi nwa. What is the land? Hallelujah. Kenenu Chineke n'ihi na ọ dị mma. N'ihi na ruo mgbe ebighị ebi ebere ya na-adị. Ngwa kwọrọ Jizọs aka. All right. Reverend Father. Ọ fọrọ chelu Okay. MC. Okay. Chọrọ m onye ama akpụ n'ebe a. O represent ama akpụ niile egwu ya ọjị. Now you see there. Yes, sir. Ngọpụgazielu m ndị ụkọchukwu. Okay. Anọ m na nke ndị ụkọchukwu. Ebe fada ga-ewo. Okay. Reverend ewolu. Ya na pastọ kwa anụ ewolukwuo. Onye ọbụla ga-atọ ọjị. Reverend ịhụrụ ya. Ịma na ọ bịaghị dị ka akwụkwọ nsọ, ọ bịara dị ka ọjị. A ga-esi mee ya eme. Wetekwala m ambasadọ. It's a privilege to serve ambassador ọjị. Esekwere picture ebe a n'ụwa. Hey! Opportunity ada abịakwa mgbe niile. No, sir. Ịfụ na ha ewetechego ọjị. Okay. Chairman, nke a ọkwa nke gị. Nke ọ jụrụ ụlọ. Yes. Biko. Ọkwa ndụ anyị niile. Ọjị ebe o si bịa, Chineke ga-agọzikwa mmadụ kwuru mmadụ. Anyị ga-atakwa ya tata ndụ, tata ọganiru, tata ịfụnanya. Nke anyị bịa tata, Chineke ga-emere anyị amara. Ka anyị si bịa, anyị ga na-achịkwa na nke karịa ya n'aha Jizọs Kraịst bido nwe na anyị. Praise the Lord. Ọmara amadị ọha ojeje n'oge ọ bụ na ọ nọwa n'ọgwụ. Ekene dịrị Chineke, onye mere ka ụbọchị taa dịrị, onye ọ bụ ya ji ụmụ nwanyị na-ehicha AGBANI anya mmiri. Ana m asị ka ekele dịrị Chineke n'aha Jizọs. Ebe ọ bụ na ọ masịrị unu ka anyị bụ ndị unu mụtara dị mma, ihe ọma agaghị akọ unu. Jehova emewere onwe ya aha. Ọ ga-esikwa otu a mere unu aha n'otu n'otu. N'ihi na nne m siri unu, no condition is permanent. Thank you. Na-agọzi ọjị nke chere n'iru anyị, nke na-egosi ịdị n'otu, nke na-egosi ịhụnanya, nke na-egosi ọganihu. Ya mere gọzie ọjị a, Chukwu doo ya nsọ ka anyị taa dị ndụ ebe ị ga na-azụ mkpụrụ obi anyị. Ebe ọ bụ na o si pụta, onye nwaanyị ga-eme ya ka ọ bụrụ ite mkpa mmanụ nwaanyị Zarefat, nke ihe na-anaghị akọ ruo mgbe ị ga-eri otuto n'ime ndụ anyị, ezinụlọ anyị, n'ala AGBANI, n'etiti ndị inyom ma ndị ikom, ma ndị na-ebe dị nso ma ndị na-ebe dị anya, ma ụmụ anyị, ma n'aha Jizọs Kraịst onye nzọpụta anyị. Agbo ojicha ọkụ eru. Na mbụ unu gee ntị ka unu nụ isiokwu dị n'akụkọ ụwa nke taata, ka ije anyị ji malite ije Ezinne Ebife, home and abroad, ndị bi n'ezi na ndị bi n'ụlọ, August meeting. Ọzọ, anyị ga-akwụrụ unu maka mama anyị wepụtara na be anyị bụ AGBANI. Osote, anyị ga-efuru unu ife anyị ji kpọọ unu ndị anọnyere anyị na mbọchị taata, bụ abalị 17 n'ọnwa asatọ n'ahọ 2024. N'ikpete maazụ
anyị bụ ụmụ nwanyị ga-akọwakwara unu ife ndị anyị rụfụtara mgbe mama anyị wepụtara nọ ndụ na ife ndị ọzọ anyị meworo ka Chineke kpọrọ ya nọ nchi n'akụkọ anyị. Anyị ji ofere n'ụwa na-ekene okike kere n'igwe kee ụwa maka ndụdụ mmeghe na obu ebere ya nke o jiri kpokọta anyị na mbọchị taata n'ụwa. Anyị jikwa obi ụtọ na-achị ndị niile bịarụ n'ọwawa ahụ ka Chineke koji unu onye merụ ka unu ha ife niile unu na-eme kpofute oge unu bịa nnọnyere anyị n'ụbọchị taa nke anyị ji erote. Anyị na-aga n'ihu n'akụkụ ụwa n'ụwa a sị na onye na-amaghị ebe o ji bido na-amaghị ka o ji bido na-amaghị ife gbasara nke ndị bekee na-akpọ past history dụka osisi na-enweghị mgbọrọgwụ. Ọ bụ ya bụ na ya ama nrofu ka ije anyị n'ụwa mere ahịa 15 ji malite. Ije anyị n'ụwa ya na-akpọ AGBANI, ndubu n'ụlọ na ndubu n'iro ụmụ nwanyị. Mama anyị wepụtara mitin n'ụwa ya na-akpọ August meeting mbụ n'ime Methodist Church n'ahọ 1992. Mama anyị na-agbanyeghị ife mfiahụ niile nke ọ na-agabiga maka na ọ bụ onye ji harụ n'oge ya na ụmụaka merụ ka ife dum ọ hụrụ na mba ọzọ bụrụ ife o wepụtara n'ofe a na-anụ ya site n'ihe aka nke Chineke. O merụ ka ndụ na-ekpe chọọchị na ụmụ nwaanyị anyị niile marụ na mmemme ife na igwe dị mma. Ọ bụ ife ọ bụ o wepụtara n'ahọ 1992 bụ ife mụtarụ Ezinne bụ ife n'afọ 2009. Mama anyị mgbe ọ dị ndụ mere ka anyị bụrụ ndị ghọtarụ na nwaanyị ọbụla nke a mara akwa nọ n'okpuru nwoke kwesịrị ndị na-akwanyere ugwu maka na di nwaanyị bụ ugwu eye nwaanyị na-adụ uji na darịa na eya. Mama anyị gara n'ihu mee ka anyị mara na ezinụlọ udo duo na ọganihu na-adị n'ime ya. O mekwara ka anyị mara na mitin ụlọ a na-akpọ ndubu n'ụlọ na ndubu n'iro Ọgọst mitin bụ ofe a na-anọ ekpe ekpere ebu anụ arịọ maka ọganihu nke obodo na ọ bụghị ofe a na-abịa eme mpako na nganga. Mama anyị gekwara n'ihu mee ka anyị ghọta na nwaanyị ọbụla nọ na be ji kwesịrị ịbụ nwaanyị a na-atụkwasị obi. N'ime ọrụ mama anyị a mgbe ọ malitere rụde egbe ndụ ya nọ n'okpokoro na-arụ ya. Onye na-esote mama anyị dịka onye isi Igbo nwanne anyị nwaanyị Nna Beatrice. Onye na-ede akwụkwọ mgbe ọ bụ nwanne anyị nwaanyị Lidiani. Onye na-esote onye na-ede akwụkwọ mgbe ọ bụ Nnamani Chinyere. Ebe nwanne anyị nwaanyị wụhụrụ awụhụ Alice Ọha ka a na-akpọ onye na-eme ihe gbasara ego. Onye na-ede ife gbasara ego bụ Nwatụ Nneka. Ndị ọzọ ha na mama anyị so jee ozi mgbe ọ bụ ọ na-arụ ọrụ ọgbọ dịkọnesi enani Ezinne Alice Nnamani ọgwụgwọ ọjị nna ji. Ndị bụ ndị mama nnukwu anyị bịarụ mama anyị eja n'ufu ife ọ na-eme. Onye na-akpọ ihe chere gbanyụọ maịka anaga ụlọ akpọgo m ya kpọọ ya ọchị na onwe ha transpọtụ o ji ada jide chairman ndị ha anyị ga-emekwe n'ije a. Ndị iji m chairman gịnị ka anyị ga-emenụ n'ije a? Ọkwa a ga-akpọ dee ka ọ fụta and kekwenụ transport o ji ukwu ego na-asị chee ka m chọta adreesị ma edere adreesị ebe eji eje agụta ihe anụnwa ebe a. Onye na-agụ niuzu adreesị gị ọ dị ebe a? Ego nke awụkwa ego eji achọta adreesị ndekwenụ adreesị be ya o Chineke. Adreesị be ya chiama na ahụ adreesị ebe a ka ego ụmụ nwaanyị na-adị
anyị kpọtara ụlọ onye anụwa na-akụ ahịa anụwa nwa na ya eze enye ego a ga-eji bute ya ọgịnịji ngwa kedu ebe ọ nọ onye ọbụla na-amaghị chifu nnọọ barisa nnọọ a na-enwebeghị ihe ọzọ barisa nọ n'etiti anyị a ga-agba dadio anyị ezugokwe chifu onwe ihe na chọta ebe ka ọba moto ka ebe ọ nọ kedu ebe moto na-aga saịdị ya ọmba ọgọdọ ka a na-akpụ ka ebe gọọmenti chụọ gị n'ọrụ the same gọọmenti ejekwe paati tekwe gị baa gotere ite mmiri nke ndị bekee na-akpọ wọta tankị vuje na health center AGBANI ọzọ o jeru n'iru kọwatara anyị na ọchịchị bụ leadership by example ya bụ ibe ị na-eme bụ ibe mmadụ ibe gị ga na-eyommiri maka na enweghị ọnọdụ na-adụgide na mmadụ nwere ike ịbụ ogbenye taa n'ụwa echi ọ bụrụ ọgịrị. Mama anyị gakwarụ n'ihu kụziere anyị gakwarụ n'ihu na-eme ihe ọ hara anyị soro usoro o ji malite ma anyị maka anyị ji bido n'ụwa anyị egowe igwe na-eyi ọkụ nke nnukwu pendụ mba ọgọdọ na ọjị egwu health center dịka ha si chọọ. Anyị gekwarụ n'ihu gote ife na-ajụ ife oyi nke ndị bekee na-akpọ firiza nke ndị nnukwu ụmụ oyida health center. Anyị bụ ndị Ezinne bụ ife ụmụ nwaanyị AGBANI na bụrụ anyị chịkọbaka mmemme anyị n'ahọ niile anyị eme ife ndị bekee na-akpọ mkpokọta ntoto Chineke na ofu ụlọ nsọ nke anyị mere n'ahọ gara aga bụ na Methodist Church AGBANI nke anyị ga-eme n'ahọ n'ụwa ga-abụ na Anglican Church AGBANI. Ndụ ji ndụ na-anụ ụmụ nwaanyị mụ na ha bịara ji n'AGBANI ụmụ nwaanyị ndụ nụtara anyị n'AGBANI ndụ fụrụ iche anyị kpọrọ okwu n'ụbọchị taa ewu ife na-achụ anyị ọsọ ewu ife na-akpa anyị ọ bụ mere anyị ji kpokọta ife anyị na-eme n'ahụ n'ụwa. Biko na ndụ na-anụ anyị, biko na ndụ adaji anyị, biko na ndụ anyị kpọrọ okwu pụrụ iche nọ na-ewutichi anyị n'ụbọchị taa n'ụwa. Anyị na-arịọ unu ka ya ekara anyị aka anyị gotekwa mpekiri a nke anyị ga-ejiri ife ndị bekee na-akpọ Skill Acquisition Center ya bụ ebe a na-amụ ife eka dị iche iche ka anyị were nyere ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa anyị ndị na-ekwe ha na-eme aka ebe a ga na-amụ ka eji eme isi ebe a ga na-eme ncha ebe a ga na-eme ife a na-akpọ bọnsụ mitipayi chinchin ebe a ga na-akwa akwa na ebe a ga na-eme nka na ife ndị ọzọ dị iche iche a na-eme n'aka. Enweghị ọrụ nụ kpatara ife ọjọọ dị iche iche n'obodo anyị. Ọ bụ evuteru na na-ezu oshi, ọ bụ evuteru na na-eme wayo, ọ bụ evuteru na na-atọ mmadụ, ọ bụ evuteru na-ewe ife aghọm dị iche iche nke dị n'obodo anyị n'ụwa bụ AGBANI na Naịjirịa bụ kọntrị anyị. N'ịga n'iru anyị na-ewekwa olileanya na ọ bụrụ na na-enyere anyị aka na anyị ga-ewekwa ume inyere ndị na-enweghị ji nọ n'echichi anyị na-ewe ka ọ ghara aka na ụmụaka ụfọdụ amụrụ na-ewe ka ọ ghara mana ha kwesịrị ịnọ n'ụlọ akwụkwọ. Biko anyị na-arịọsi unu ike ndị ji anyị na ndị ada anyị na ndị anyị kpọrọ okwu anyị na-anabatakwa ka unu. Onye isi anyị bụ Queen Nkechi anyị, onye na-esote bụ Oriakụ Dọkịta Mrs. Hope Woga, onye na-ede akwụkwọ bụ Chinyere nwunye Okwuso, onye na-enyere aka na ndede akwụkwọ bụ Nnamani Confidence, onye na-afụ ife gbachiri ego bụ Nnamani Chinyere. Ndị na-agbasara anyị ojii bụ Ani Lovet Ogbodo Chioma Chikwedu n'ọwa n'udo mgbe anyị ga-emechakwa ka o duru anyị n'ofu n'ofu duru anyị n'ofe anyị si bịa na-enweghị mkpọbụ ọkụ. Onye ji ọkpa bịa pụwa n'aka ọ ga-adịrị gị na mma. Yesu
Our own person, a senior citizen, came in. Chief Udo is in the house. Can we put our hands together? Ezioye. Adio, no. I seen a flight delayed, but thank God no route go. You know when I came on the I go say so. Our own father, oh, okay, Maramma, that you ran in on a site. Ever young, ever young, ever young. I'm only that was a many of my God. I'm going to do a many of my God. You don't know what they want to do. Hey! I don't know why I didn't listen to that. Hey! So far, to know, they were very distinguished. I'm from Barrister Mike. I'm from Permanent Secretary. I'm from so many people who permit me. Cannot people na bother mother na. Onye katata mpa. Bo ukochukwu ai. To know, the Methodist na say, what is the lamb? Hallelujah. What is the lamb? Hallelujah. You remember na. Look at my send microphone. I caught a home of Chai, Mara Daddy. Man, Los Angeles, man, Lagos, all over the world. Now I'm just shaking a touch of one. I'll be aboard on a mama house. And a cocoa table. To see can I touch you or open you get them one. Then chickens is a go. I won't order for the home, maybe a warm on. In your microphone, I'm sure I want to make you. For more. Adam Pusha Sono got trying number. Chifuma Har. Abum Wabe Comfort. Uso na Oroko. Police station. Nwa ụzọ nwa ofere egbe echi n'aka nke wa n'aka nke ọzọ nwa m ọrụrụ nwa na-ama n'aka ugo ịkọziri n'aka nke ọzọ nwa ụzọ na-akpọrọkọ. Okay. Charlotte, are we patient? You get paramount for April than and my country. Most especially them can get in the charity and the group. And the proper English palace, if I'm now October 18th. November 10, rather, 2018. I'm around Lagos. Okay, the name chairman, president of the Town Union Lagos. I am happy. One of my patrons is here, Paris Awake. Mbamdeopur, National Nampower. Nejo Penny in the Dubai, Kurotan and I am a Banjoto. I make a make here. But Charlotte, you don't see the way Mabutana. I persevered. Highest for the Operaka. Last year, the Secretary of Local Government, he gave us 800 bags of cement. That 800 bags of cement, I'm going to pay for no hand. Ngwara shinenu katwo sina bona mada aja ho yike aja onwe ya yike administration gara aga kwa mma but ndị isi anyị achọ m ihe ono soja sọrọ ndị ọcha nnọọ na nọọ na agbara adị nọọ ihe oyibo bịara ba agbanị oyibo bịara ba agbanị unu ene anya
ọ na-abụdana na the glory period anyị bụ oge nwaanyị na ọjị ego bụ senetọ Chimaroke Nnamani chigara AGBANI wee tee ụmụ nwaanyị ndị nwunye m na ndị nnụ nwunye m osiro n'ike nke Chineke bụ Barrister Hope Udochukwu na amanụ ahụ ọzọ dana na ya n'ọha. But ebe ọzọ m na-achalenji chi ya ledi ya ebe a mgbe ije na-achịcha mgbe ije na-agụ gosi ha o ha biko ha na-eketago cheta AGBANI. It is not only town hall ka a ga-arụrụ anyị na-ekata ụzọ mbụ ọkọtọ na-ekata ka ụzọ mbụ ọkọtọ dị ọkwa ha arụ ọ bụ hụ ibe dị mma na-ekata ụzọ ogbeke ọkwa ha arụ ọ bụ hụ ibe dị mma na-ekata ọjị agụ n'ọha na ụzọ amụrị common culvert maka itinye ya n'ime ọkwa ha arụ. We have a dream. AGBANI we dream and our dream will never die. Thank you very much. Our own commissioner may represent our own commissioner commissioner representing commissioner oh Chineke Kamta Puru Grace enwere ebe ọzọ esendiri ya to represent commissioner again by the state government. So mommy, I chọrọ inye gị ohere now to say what you want to say. Maka na maka okwu si dị gị now today. Please, can you put your hands together as we make welcome Honorable Lady Titi. Thank you so much, Wanyoma. Ezinne ụmụ nwanyị AGBANI eke unu ha onu unu erughị ka unu ha Ezinne ụmụ nwanyị AGBANI ọtabiri our reverence biko ana m ekene unu akwụdoro m protocol so amarọ m nke onye chiri ya biko ziri ya arụnụ biko akwụ m n'aha Commissioner for Children, Gender Affairs and Social Development Enugu State welu na-ekene ndị adị ibe m na ụmụnne m. Ana m ekene unu niile n'aha Jizọs ọ dị mma ụmụ nwanyị n'Enugu steeti. Unu na-etinye billboard nnafelu na-anata ọ bụ na-etinyechego billboard. Abụ m onye meguzi obodo Itegini Igbo na-egiji awa aka mana mgbe m si na m na-ekene adị ibe m uche na ọ dị politikal dị enyo m. Anyị kwuru na nwaanyị bụ ife, anyị kwete na nwaanyị bụ ife, anyị na-anụ ọgụ na nwaanyị ga-abụrịrị ife. Mana the theme this year bụ na anyị nwa ga-akpọ onwe anyị ihe. Anyị ekpego ọtụtụ ekpere kwuo ọtụtụ okwu na nwaanyị ga-akpọ onwe ya ihe ka anyị kwụsị onye kwụrụ ọtọ agbatuo ya. Sọmụbụ eze ga-akwụ ọtọ. A tree a na-emeki a forest. Maka ọtụtụ aka na-akwa anyị bụ na dị ka mụ bụ aka bụ ụmụ nwaanyị ibe anyị na-akwa aka ahụ. Mana m gwara ndị nje August visit si ya na ọ bụrụ ma ọ deliverance na anyị edelivago onwe anyị. Dịcha happy ka this function mana o nwekwa ofu ihe chọrọ iwute m omiri na onwe ofu onye mama ebe a aka m taa ashịkwa
kata shop na ụgbọ ọbịa pataji am na m abụghị ada nka m. And commissioner zitere m ka nnọchi unu bụkwa nwanne unu nwaanyị, Commissioner for Children, Gender Affairs and Social Development Enugu State bụ onye owu. na-akụ n'ihe dị mma. So gọvanọ bụrụ nke anyị, Commissioner for Gender bụrụ nke anyị, ọrụ dị n'aka bụrụ nke anyị. Ofu ihe ka m chọrọ iyi ọhụrụ, ebe Chukwu na-echere anya tinye anyị ọrụ a n'aka, ka anyị weli ya lụọ ya dịka ọrụ Chukwu, ka anyị lụọ ya dịka ọrụ dịla anyị, ka anyị nọ n'ọrụ a rụpụta ihe ekpere n'ikpe na ezi omume. Maka anyị nwa bụ ihe mee politics ọ dịka ọ bụ dirty game. It's just a profession. Etu a reverend decide na ọ ga-abụ an Methodist reverend, ka m nwa decide na m ga-abụ a politician, ọ bụrụ a crime. A Catholic priest si na ya ga-abụ a Catholic priest, so that anyị lụzie n'igwe ọ bụrụ na enye gị anyị full payment. Ama m unu kwetere advance ahụ a ga-akwụ bụ a good project anyị feel na ọ ga-adịrị ndị be anyị na mma. Ihe anyị feel na anyị mee na ọ ga-abụ ihe ekpere n'ikpe na ezi omume, anyị si na ya nweta ngọzi Chukwu. Ọ bụrụ nwanne gị zọọ gị ụkwụ isi na ụkwụ ọ zọrọ adịghị mma. Maka agwa m nwaanyị na Ọgọst meeting na ofu tim anyị dị sie ga-abụ eji na ọkụ mmadụ ibe gị n'anya ukwu. Onye isi ojiri jeje yitere red bill ka ọ bụrụ na gị na-eme. Ịma ka o ji dọrọ, ịma ka o ji kwado tie, ijiri ọkụ ya n'anya ukwu. Ma ọ bụ na politiks, anyị bụ ụmụ nwaanyị ka n'ọnụ ọgụ. Gụnye onwe gị n'ezi ihe. Mmadụ na mụ na onye nwe anyị erichigo agreement, anyị nwe contract. Ngwa tinye na-ememe ebe ọ bụla ị nọ. Eluzie n'igwe pụtọpụ anyị nke fọlụ. Ọ tụrụ aja ka ọ tụrụ gị aka. So na onweghị ụgwọ o ji, ọ bụ ịnọdụrụ onwe gị ọnọdụrụ onwe gị. Adị m happy na ị ga-anọ n'akụkụ kpaa. Maka ị na-anya, anyị adịbeghị ka ibe anyị n'ime Enugu steeti. Anyị adịbeghị ka ibe Kano, anyị ka na lag behind. Anyị ka bụ least underdeveloped local government enwere Enugu steeti, ma anyị chọọ ka anyị gwa onwe anyị eziokwu. Ọ na-abụ onwe ebe anyị jere, anyị fụ ụmụ nwaanyị Agbaja na Nsụka, ọdụm ka ọmụ kpuru ebu, ana m ekpu ebu, anya hụta m otu a. Ha na-eji ha na-akwado onwe ha, ewere ebube na-eje. Mana ụdị mfụta atọkwa m mkpọkọrọ n'ime 2024 anyị si na ọma mmezi n'aha Jizọs. Onwe ezi ihe Chukwu tinyere n'ime nwanne gị bụ ezigbote ama, bụ onyinye amara, anyị akwado ya. Anyị ga-akwado ya. Maka a gwara anyị n'akwụkwọ nsọ si n'elu ka o si dị mma mmekọrịta ụmụnne. Amadị m na unu nwe color red, I decided to put it. Mgbe m bịa ihe entire school na mụ na unu nọ n'ofu color. Mana onwe ihe ọbụla ị na-arụ fụ ya n'ọlụ Chukwu. Ịkụzie nkụzi fụ na ihe maka papa m gwa m na ebe ọbụla ị nọ ọrụ bụ ebe a ga-esi kwụọ ọgwụ ụgwọ ọrụ. Enweghị ihe a ga-ewefuru gị ya. Nsị kịta na m ga-egwugide politiks ruo mgbe Jizọs ga-akpọ m. Ụbọchị ahụ ruo enye gị discharge letter nke gị, ị bụrụ onye ebe a. Enwezi ebe ụgbọ butere gị, ịbụ onye emegụ chizie onye emegụ ebu jebezie ebe ịbụ. Tupu unu ghara ịfụ ya ọkwa na mmadụ na-agwa amarụ, enweghị amarụ a na-agwa. Anyị abịachago, ihe a na-ekwuzi bụ ka anyị ga-esi wee na. Biko ekpere m n'isi anyị bụ na anyị ga-agba ihe a na-agbata n'ọsọ. Onye ọ dị n'aka ịkwụ ụgwọ ọrụ, otu ọrụ si dị, akwụọ mụ na gị, kwụọ anyị niile n'ofu otu ọrụ anyị si dị, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ngwa nụkọrọ Jizọs aka, ọ ga-adịrị gị na mma, ọ ga-adịrị gị na mma. Ụmụ nwaanyị get ready to do politics because ụmụ nwaanyị bụ ihe. 1, 2, 3 go. Ihe unu na-agụ, some people are watching you from outside the country. I'm live on Facebook. Several persons are watching. Okay, just in 1 minute.
Okay. For the benefit of the people watching from outside the country, and a record here. Thank you so much. Our own lady, God bless you. God bless you. All right, after me, Pogote, our own mommy, na convince. After me, Pogote, our own binabia. Only openana na akwaka na kukugu is a suspect. Mwenye na kuku, opune mwone na akwaka mano nyambe suspect. EZINNE no where. All right, again, all right. Akwa mgbochi ga-adọka oge ndị agba na-erugokwe akwa mgbochi adọwagokwa ga mmeri ugo anyị achakego n'aha Jizọs n'aha Jizọs. Ụmụ nwanyị AGBANI EZINNE bụ ihe abịa dịkwa anyị mma taa. Akwụna bụ ka anyị ji amụke ka anyanwụ ebe niile. Kpọọrọ Jizọs anyị aka. Bụ EZINNE ada dị ọra mma, onye ụmụ ọ na-eji akpọrọkọ. Mụ bụkwarụ Okoweb na-akpụ ụga ada eje mba. Adịkwa ebe a. N'ime ụbụ wee kwu uko mbawa akpọrọ ka eji. Nwaanyị eji mara egwu n'AGBANI niile ndị marụ mama m ome. Abịarụ m na efe a mụrụ n'emu. Ọ bịa weta m AGBANI. Mana taa obi dị m ụtọ. Mama ya na nna ọna. Oriakụ. Nwaanyị obiọma. Chineke gọzie gị ebe ọbụla ịnọ. Ka mkpụrụ obi gị zuru ike na ndokwa n'aha Jizọs. Achọrọ m ka onye ọbụla kwụrụ ọtọ ka anyị nọ 1 minute silence maka nna anyị. Ebe ọbụla ị nọ ka anyị kwụrụ ọtọ in respect of our mother Nona. Ka mkpụrụ obi mama ya na nna ọna a na-ama n'ụwa. Mkpụrụ obi ndị niile kwenu gara aga site n'ebere nke Chukwu ka anyị nọrọ n'ala maka na ọ ya wetara ife a na mbido. Ọ ya mere na AGBANI ma ihe bụ Ọgọst meeting. Anyị na-aga abụ ka ibe anyị na-aga ana mana n'ihi na anyị na-adịkarị backward n'ihe ọbụla. Ọ bụ ya wa bụ onye Chineke kpọnitere ọbịa jesi anyị na-enwekwara ife na-abatabe ndị ibe anyị niile na anyị ga-esokwarịta uru. Tata anụ na-abụghị uru ọ bara anyị. Agwaghị anyị ka anyị ji wee bido na anyị bidoro ya n'ikpokọba ndị ụka site na ya ka anyị wee kpokọtakwa ndị be anyị ndụ na-anaghị efe Chineke. Na mgbe anyị bidoro ya na ọ ga-adọtaji ndị ọzọ adọta o mee tata na ụka niile mazi na ụka ọbụla na-agazi n'ihu ọfụma. Tata anyị na-ekene Chineke n'ọdụ ụta ebe anyị ji nwa ahụ ọ mụrụ bụkwa ihe nwa bụkwa ihe fụtakwa taa maka ọ site na mama anyị ka anyị ji bido. Anyị wabụ ndị nkwado. Tata onye ọbụla chịrị n'ihu ya kakwara azụ ya mma. Ọ bụrụ na mama kwụnyere kịta pụọ ọnọdụ a na ihe na-aga na ọ ga-adị very happy, ọ ga-enwe nnukwu aṅụrị. So tata anyị na-akpọnitekwe onye anyị gụnyere ọkụ a n'aka. Onye anyị gụnyere n'ọkụ a n'aka ụbọchị a chịrị ya na ọ ga-achị anyị na anyị nwabụ ndị Katọlik bidoro ya na ọya adịkwa Chineke emewukwe mana ọ na-afụgo ya na ihe ọbụla edere na-edego ya. Tata anụwa onye ọbụla maji ihe Chineke ji ya na-arụrụ anyị. Ya bụ na-eji m oge a were ohere a ada m nwaanyị ugo anyị ji eme ọnụ Chineke na nọnyere gị. Onye chi yere eze na mmadụ apụghị na ya mgbo. Onye chi yere eze na mmadụ apụghị na ya mgbo. Anyị na-ekwema n'ụwa maka na ị bịarụ
anyị abụọ aka ọrụ gị niile n'ikewa m anyị jiri kpekwa nketa anyị dị nke mmadụ mere ọ ga-adọrọ gị mma n'aha Jizọs ebe ị bịarụzi anyị okwu mama ka Chineke gọzie elu Chineke gọziere m ụmụ m niile natarụ unu ga-aka anyị mma n'aha Jizọs onye ọbụla na-amụ ụmụ ya ka ọ karịa mma ebe unu bịarụzi anyị okwu a Chineke ga-aza unu okwu niile n'ọnọdụ unu niile mee unu ihu ada egodo n'aha Jizọs. Amen. Mami were ngwa bịawa thank you kọrọ Jizọs aka. Amen. Ezinne bụ ife. Ezinne bụ ife. Ụmụnwaanyị agbanụ. Ụmụnwaanyị agbanụ. Onye obi dị mma taa. Onye obi dị mma taa. Onye obi dị mma taa. Mmekọrịta ka mma n'ụwa na-eji ego nwanne ọkwa mmekọta ọkwa mmekọta nwanne ji ama nwanne ya mmekọta dị mma n'ụwa na-eji ego Eche m na ụmụ nwaanyị niile ga-ekwe egwu ọfụma. ọkwa mmekọta Onye ga-akpụ ndị nta ya. mmekọta dị mma n'ụwa na-eji ego nwanne ọkwa mmekọta ọkwa mmekọta nwanne ji ama nwanne ya mmekọta dị mma n'ụwa na mmejọ gị gbaghara m ọkwa mmekọta ọkwa mmekọta nwanne ji ama nwanne ya ọkwa mmekọta dị mma n'ụwa na-eji ego nwanne ọkwa mmekọta ọkwa mmekọta nwanne ji ama nwanne ya ọkwa mmekọta ụmụnwaanyị agbanụ na mbụ ana m ekene Chineke onye ọma na-eme mma onye naanị ya na-achị eze anyị na-asị ya ekele mma otito dịrị naanị ya n'aha Jizọs. Ana m ekene ọra bịara ije anyị si unu nnọọ tejenu toshianụ turuonu ọkwanụ nenenu unu kene ndị ọra bịara ije ụmụ nwaanyị agbanụ anyị na-ekene ndị ụkọchukwu anyị ndị anyị na ha nọ na be anyị wee agbanụ na ndị nke anyị mụrụ ha nọchakwa ebe a tejenu toshianụ turuonu ụbọchị tata mara mma jine onye nwe anyị ma na anyị na ebe a n'ụbọchị tata eji m aha ụmụ ihe niile anyị mere ebe a tata n'aha nwa mama anyị ndị nne kwuru na ọtọ nne ekwu na na-akwụ aka nne ekwu na na-akwụchi aka ike ana m ekele nwa mama anyị bụ chief post anyị akọrọ m ụmụ akwụkwọ ka m gwara ụmụ ihe niile mụ na ya na-eje ka o si asam okwu asam n'ụlọ okwu mgbago mgbatuo bụ n'aha nyanwa na anyị na-ebe a tata bụ mama anyị a na-ebe ụlọ akwụkwọ ka ọ na-ama ọ dịka ọkasa iwe nọrọ ebe a na anyị bụ ụmụ nwaanyị agbọghọ bụ mama anyị a na-ebe a onye Chineke tiri ọgụgụ isi n'isi ya o wee kpọkọta anyị ọnụ si na ọ dị mma na anyị ga-abụ ofu mgbe a gụrụ akụkọ onwe anyị agụrụ akọwara ya ọfụma ọ bụrụ na ọ bụrụ ya anyị ama mma akwa anyị ma tata nke a bụ trut nke a bụ lele anyị ama m na ebe anụ anyị na ọ kara ịbụ anyị mechaa na chọọchị dị iche iche onye ọbụla eme gịnị anawa mana ọ bụ na ịbịakọta ọnụ dị mma gị na ọmarịchala ọlọ gị bebi m daalụnụ thank you onye nwe anyị kwụọ ụgwọ karịa ihe ọmụnụ mere taa ọ bụrụ na ị zara m okwu ndị na-ama mme anyị gwara $1 mana isi m na nke a ama mme mgbe nkwuchi ekwuchi si m
account number fiam sendịara anyị ego anyị were A na-akụkwa aka ebe a, na-akụkwa aka. gọzie gị nọ emechaa ị ga-agwa anyị okwu ndị maikrofon nkịta ọ gị ga-ahazizi nke fọ ọnụ biko nụ ekwuchekwanụ nke ọha m Ọ na-wọkụ. Time. All right. Prof ọ nọ ebe ahụ. Ịkpọ ya human rights activist ọ nọ ebe ahụ. Enwere ihe ị ga-akpọ ya ọ na-anọghị. Can we go to doctorship ọ nọ ebe ahụ na-ete ete? Enwere ebe ọ na-esi hụ. Is the ambassador that is representing us in the UN under education. Put your hands together. Ị ka m na-akọwa ya na-eje n'oche ya. Achọrọ m hand over Chief Pedro Nnamani. You are welcome, sir. Manuel. Ezi Chineke dị mma. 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 Biko ebe ọ bụla ị nọ achọ m ka ị kwụrụ ọtọ. We want to do this together. Ọtụtụ na-akọwa ihe dị iche iche. Biko ụmụ nwanyị jiri nwayọọ na-ege ntị. Mana dịka m bụ nwatakịrị nọrọ na Mure na-aga akwụkwọ, otu ụbọchị pụtara nke a sịrị ma ndị Methodist ma ndị Katọlik na onye ọbụla ga-abịakọta ọnụ ebe mere ya bụ na St. John 1984. Mgbe anyị nọrọ ebe ahụ, abụ nwata gbatara dịka ụmụaka si gbata. Mana mgbe ndị ụkọchukwu kwuchara ihe ha kwuru, ha sị ka otu nwatakịrị kpee ekpere. Ọ bụ m ka e nyere igwe na-ekwu okwu. Mgbe si ka Chineke zitara AGBANI onye nzọpụta. O nweghị ihe ọzọ m kwuru. M were ihe ahụ nye ha. Ikuku niile kwuru. Ọ bụ na mba Amerịka ka nwanne anyị nwoke wara onye ọchịchị nke nwunye ya nwere nsogbu afọ. Dịka o lekọtachara nwunye Abacha, ọ sị ya isi n'ịbụ onye Naịjirịa, ọ sị ya lọta ka ya na peta. Chimaroke lọtara, ọ sị ya ga-akwado ịchị obodo a. Ekpere dị mkpa. Ịhapụ ya ị ga-abụ onye iberibe. Hapụ mpako gị na nganga gị. Were ọnọdụ nke Chineke wetara n'ụwa a kpọrọ ihe. Ụmụ nwanyị wetuo olu unu. Ana m achịgharị uche na ndị dịworo ka ha kwesịrị ịdị n'ụwa. Ị maara na onye nwere Titanic, ụgbọ ndị hụrụ onwe ha n'anya banyechara n'ime ya. Ụgbọ eji ama atụ ịhụnanya. Onye arụchara ụgbọ a, ya ọ bụla ọ pụrụ iche. Ya sị na onwe ihe ga-eme ka ụgbọ a gaa n'ala mmiri. Na asịworị na Chineke chọrọ ka ọ dị otu ahụ na ọ gaghị adị otu ahụ. Na ya tụkwasara akọ na uche ya obi. Dịka Nebukadneza. Ụgbọ ahụ bụ ihe eji mere akụkọ taa. Biko ndị nne anyị unu nwere ọrụ.
ọrụ unu nwere bụ ikpere m anọ n'ala. Ọ bụ ya bụ ọrụ unu nwere. O nweghị ọrụ ọzọ unu nwere n'isi ndị a mụrụ n'obodo a. Otu unu dị adịghị m mma. Ya mere anyị na-aga ịkpọku Chineke ọzọ. Maka onye nke mbụ bịara, a kọrọ na o tere agba n'uhie. Mana ahụ m ihe nọ na Mbọgọdọ. Ahụ m ihe nọ n'Ogbeke. Ahụ m ihe nọ na Amụrị. Ahụ m n'otu otu ahụ unu nọ ugbu a. Na ọ bụ unu na-akwụrụ ụmụ unu ụgwọ akwụkwọ. Ahụ m na ebe unu bi na ihe eji atụnye ndụ mmanụ nọ n'akụkụ ya. Enweghị ihe dịka communal farm or project n'ihe a na-elekọta ndị enwe ka ọha ha. Na factory a wee ebe ụmụ anyị ga-aga mụọ otu esi abụ electrician, ma ọ bụ n'ụlọ nzukọ a bụ ebe ọ ga-aga mụọ ebe ọ ga-abụ mekanik na-akwụghị ụgwọ ọbụla. Nke anyị nwere ebe a anyị agaghị abanwu n'ime ya. Nke wetara anyị ji aza aha ihe ndị anyị nwere, mụ na gị agaghị agụli akwụkwọ ebe ahụ. Mana ọ dị otu ihe Chukwu mere. Ekpere ahụ m kpere wetara ọnọdụ mgbanwe. N'ụlọ akwụkwọ m, enwetara m mbuli elu. Ihe nwaanyị a n'ebe a na-ere ụgarị, onye ọbụla ma ya ga-ama ya na Nkwọngwa Aba, na ụlọ ezumezu niile dịka họtel, ha na-echekwu ya maka agari ọ ga-enye ha. Otu o nwere unu ka o nwere mana Delta, mana ebe dị iche iche, mana Benue, chịkọta ụmụ nwaanyị mee ha ihe a o mere unu taa, n'ihi na ọ na-aga mba ahụ azụ garị. Dịka m nwetara ntụrụ ugo ahụ n'akwụkwọ, otu ahụ ka gọọmenti si zụruo m doctorate degree. Ama m ihe iji nwa nke gị eme. Bido taa nyewe igwe na-ekwu okwu ka ọ kpọtụrụ Chineke n'isi. Maka mgbe ụfọdụ ọ bụ gị nwa na-akpọ Chineke n'isi ya nwa. Mana ihe nke ya nwapụrụ ịyọ Chineke, ọ ga-aza ya ọsịsọ. Ya mere m jiri nọrọ n'ọnọdụ a ugbu a. Nke a bụ nneta ntụtụ ofe n'ihe m kwesịrị ịgụ ebe a. Mana eji m ohere a wee na-akpọtụta mmụọ nwaanyị ahụ hiwere unu, na-akpọtụta Chineke kere ya, na-achọ ịyọ amara n'isi unu. Unu ka mma karịa otu unu dị ugbu a. Ka anyị kwụrụ ọtọ. Ezi Chineke dị mma. Ezi Chineke m dị mma. Ezi Chineke m dị mma. Meela n'ụbọchị taa. N'ụbọchị taa. Nara ekele. Jehova lekwa unyom AGBANI. Jehova gbakwute ha. Gbatara ha ọsọ enyemaka. Ọ dị otu onye nke nwa ya nọ n'ụlọ itiri. N'ihi okwu nke a taa, ọ ga-abụ onye nwere onwe ya. Ọ dị onye na-achọ ọrụ, Jehova ị ga-ezutara m ya. Ọ bụ na ọ dị onye na-achọ nwa, Jehova agwa m ka ị nyere ụmụ 6, onye nwe m half a dozen. Were ụmụ chọwa ha mma. Jehova ọ dị onye nke enweghị ihe ọ ga-eri. Ana m asị gị site n'olu nke ọ lụrụ n'ụbọchị nke taa, Jehova kpọtụrụ onye enyemaka. Ma ọ nọ n'ụra, onye enyemaka ga-ezute ya. Ị mara onye ahụ ọ ga-abịa igozie n'ezinụlọ ya, ya o cheta ndị ọzọ. Jehova bulie ya elu. Jehova bulie ya elu. Jehova bulie ya elu. Ana m akpọku gị n'isi AGBANI. Ịma na nwata nweta ihe karịrị ya, o were ya gbaa Jasko. Mere anyị ebere. Ka ọ ga-abụ ndị ga-esochi n'azụ n'ilekọta ya anya. Ka ha soro ụkpụrụ gị. Ka ha cheta na ọ bụ gị bụ Chineke bugoro ha elu.
na mgbe ha ga-arịtụta n'ala na ọ ka bụkwa ha ofe akwụkwọ ofe ka anyị ga na-arịcha ka ha cheta ụmụnne ha ka AGBANI hụ onwe ha n'anya. N'ihi na nne m batara n'ọnọdụ a ọ maghị nke aka ekpe, ọ maghị nke aka nri. Ihe ọ sịrị ha bụ na ị nwere ihu nwee azụ. Ngwa ka anyị na-aga n'ihu. Onye nwe mee ka AGBANI gaa n'ihu. Mee ka ọtụtụ obodo gbara anyị gburugburu ṅomiri ihe nke a na-eme taa. Nara ekele n'aha Jizọs. N'ihi na ịzawa anyị ekpere. Amen. Olileanya dịrị unu maka tupu nkwucha ihe m ga-ekwu n'ebe a taa, unu ga-ama na m ekwesịghị ịbụ gọvanọ ka m weta mgbanwe. Ekwesịghị m ịbụ onye ọchịchị tupu mgbanwe abịa. Sọọsọ otu onye m maara na-eweta mgbanwe bụ onye ahụ kere mụ na gị. And amatawo m ya. Bido na mgbe m matara ya, ihe ọbụla m yọrọ ya ọ na-eme ya. Ọ bụ na amaghị ama ka unu ji sị ka ọ bụrụ m. N'ihi na mgbe nwaanyị a nọ n'ute ọrịa, ọ bụ mụ na ya nọ. Ọ bụ m na-apa nsị apa mamịrị nke ọtụtụ n'ime unu maara. Ya mere, abụ m nwaanyị nọ n'etiti ụmụ nwaanyị, bụrụkwa nwoke nọ ebe ụmụ nwoke dị anya. N'ihi na ụmụ nwoke anyị ha agharịpụwa anyị. Ọ bụrụ na enwe onye ga-ekwu ya, dịka m kwukwara nke gara aga, ana m ekwukwa ọzọ. Biko nụ, gbadosie ụkwụ ike n'onye nwe anyị. N'ihi na nwaanyị a kpọrọ unu oku n'ime onye nwe anyị. Ọ kpọọ unu oku ka unu bịa ka nna ya zụọ ahịa. Ọ kpọrọ unu oku ka unu nwee ike nyopụta onye ahụ bụ onye na-enweta mgbanwe. Ọ bụ di lụrụ gị. Ọ bụrụ na di gị lụta gị, gị were oroma mkpụrụ 5 kwọrọ m n'ala. Oge adịghị anya n'ahọ 10, ị ga-abụ onye na-ere akpa oroma. Ọ bụ di gị nyere gị ya? Aga m agụ ihe m ga-agụ n'olu Bekee maka m bụ onye na-anọchite anya mba ụwa n'ihe gbasara agụmakwụkwọ nke ebe m nọ bụ na United Arab Emirates. Ihe m ga-eji gụ ya bụ ka ha nụrụ arịrịọ ndị m ga-arịọ n'isi unu. Onye aghọtaghị ihe m kwuru n'ebe a, biko dịka m nyere gị akwụkwọ, tụlee ya n'asụsụ Igbo ka ịghọta ya nke ọma ma emechaa. Ana m asụ Igbo ọfụma, na-asụ Hausa, na-asụ Yoruba, na-asụ Turkish, na-asụ Arabic, na-asụ Japanese. Ihe a bụ asụsụ ndị m nwere dịka ihe mmụta. Ya mere, geenụ ntị nke ọma n'ihe m chere na ọ ga-abụ inye otuto gbasara ọgbụga, bụkwara ihe ga-enye mbuli elu, bụkwara ihe ga-atụgharị uche gị, bụkwara ihe ga-ayọtara anyị ihe ọma n'oge adịghị anya. Ọ bụkwa gị n'ụdị ọnọdụ a ka anyị ga-anọ. Maka ọnọdụ nke bụ ka abịa ihe yunifọm, ọ ga-esokwa, mana ọ ga-abụkwa ya ka anyị ga-ebido na-aga n'iru. Anyị aga-ejikwa ya aga n'iru. Ihe ọ ga-abụ bụ n'akụkụ ebe agba gburugburu, onye na-eme ncha nọrọ, onye na-eme nke ọ na-eme a na-asampụl ya. Onye ọ bụ ụlọ ka ọ na-arụ akwụrụkwa n'ahịrị na-asị ụlọ dị otu a dị otu a na ya nwa bụ Mrs. Nọ na-arụọla ya, na ya na-achọ ndị ga-abịa biri ya, maka ụmụ akwụkwọ nọ ga-ebiri ebe ahụ. Presentation by Sir Dr. Pedro Ndubisi Manuwa, Chief Host, on the occasion of EZINNE Association, AGBANI, on her 15th years anniversary. Your Excellency, Royal Fathers of the Day, our mothers, ladies and gentlemen of all ages,
Welcome to AGBANI Women Forum, aka August meeting. My mother, EZINNE Chief Mrs. Hannah Manowa, founded this glorious Christian organization many years ago, but it was registered 15 years ago. Before I let you into the organization and the event of the day, let us unmask the masquerade. Hannah Manowa was married to Mr. Nnamene Manowa, a true son of Enugu State. She has standard education, but she believes that passing 6 is not passing sense. Beautiful Hannah was a charitable, patriotic young Nigerian girl, a 6.3 feet tall lady of Aro sense, tribe in Arochukwu, Abia State. Hannah had 4 children, lost her husband after 13 years of marriage. She toured all states of Nigeria in search of Gari as a Gari dealer of great repute. She made a remarkable success in that trade, and God blessed her. EZINNE Hannah's success in life made her to become a giver of word of God and gift of national values. She, in her goodwill to others, began to challenge the reason for the August meeting, of which women come home every year to attend. By the grace of God, her wisdom and leadership abilities made her to establish August meeting both home and abroad, which has turned a testimony today. Her contribution and leadership cannot be equaled, but with her leadership foundation that she laid down, we are confident in the Lord that August meeting will become what God made it to represent in the life of every woman. Mama have bowed out in debt. Our women have showed that Mama has trained many more leaders. Just like when the mantle of leadership came to AGBANI, His Excellency Chimaroke Nnamani did not only become a leader par excellence, but he trained others. And today, another son of the soil, our governor in the person of His Excellency Barrister Pitamba, is on seat. May I urge you to keep this noble organization a top-notch, not just a gathering of women meeting, but social economic developmental organization. To move this organization forward, we need to consider the following for growth: wealth and stability, self-reliance in areas such as agriculture. We hope you will use your numeric values to do mechanized farming, process the food, build industries like Gari processing plant, palm oil plant, ethanol plant, etc. For national and international markets, animal farm, chicken and eggs production is an international market brand, which you can get started at your backyard. Goat husbandry is another avenue, and profit-oriented business which requires a low capital. Food agro-processing unit for grains, vegetable and fruits can become possible. You can apply to state government or local government area for a farmland. Build on these programs. Let us emulate the great qualities of EZINNE Hannah Manowa. She's a transformational leader, a unifier, an incorruptible leader, a fearless leader, a God-oriented leader, a sympathizer and friend of the less privileged, a financial donor, a disciplinarian. She was a good advisor. Her motivational advice and impact improved the life as well as economic position of those associated with her, especially His Excellency Governor Chimaroke Nnamani. This anniversary is a remarkable feat by everyone, especially your members. Remember that your 25th Silver Jubilee is 10 years away. Draw up a 10-year plan that will bring much more development in the life of every member and community, which will transform our state, build up political capacity. Sports should be considered. Financial aid to members for micro business should be established. Cooperative is very important in the part of the world, in this part of the world.
Attract governmental institutions such as Women and Gender, Ministry of Agriculture, Housing and Health for Corporation. Our men are weak from the days of ages. Keep faith. If EZINNE Hanamanowa did it successfully, you have the technology, you have the wealth, you have the numeric strength, as well as visionary leaders to support you. Our wife, Her Excellency Chinyere Mba, will always support you. She is very ready for this job long before now, and her wisdom is far above rubies. I advise you to hold seminars, workshops, prayer meetings, trade fairs, music, sporting competition among young ones. A star among them will change your financial condition. Time will not permit me to state more, but we are confident in the Almighty God that EZINNE Bifa Association, home and abroad, will soon get Facebook account before 10 years. Eke muna garage to fiata. 10 years, actually, no get you with Facebook, no go there. We hope for a vocational college. We hope for a corporate office block for effective administration. We hope for a massive farm settlement for production of food to enable food security. Every support needed by you can be available in due process and prudent management, if prudent management are applied in the little funds generated here today. There are many assistance on the way for you from United Nations, IMF, World Bank, African Development Bank, Nigerian Agricultural Bank, Bank of Industry, etc. I wish you great success in years ahead. May I thank everyone here present. May God bless you all, and may wisdom be available for the leaders for a better tomorrow. Happy anniversary. Thank you. Thank you. Anakukwa paper. Thank you. Na nchịkọta ihe niile m gụrụ n'ebe a, akọwara m ka onye ndu unu siri bido na agwa ndị eji nyomie ya ma ọ bụ agwa ndị ị ga-eji mara ya. Di ya nwụrụ 1978, August precisely, like where we are now. Mgbe a di ya nwụrụ, ọtụtụ ndị ọgaranya ndị ọzọ anyị na ha nọ n'Aba kwesịrị ịbụ na ha ga-eche aka ghọrọ nwaanyị a dịka onye enyi ha nwaanyị. Ọtụtụ ndị a gụnyere Samson Nneji, mana nwaanyị a hapụrụ igwurube niile ahụ gakwuru efere Bezingarị. Onye a bụ onye di ya na-azọbata dịka m siri zọbata n'ụbọchị taa. Ọ bụrụ na ị maara nwoke a na-akpọ mmadụ ụwa, ị mara na ọ bụ ọgaranya nke ahụ tụbeghị otu o si eme. O nweghị onye pụtagoro n'ọgbọ dịka nwoke ahụ. O nweghị ụdị moto m hụgoro ị ga-asị ka ị were tụnyere ya. Ọ chịkọbara ndị niile ọ maara site n'ebe dị iche iche ma ndị ọmaghị, chịkọta ha ebe ha ga-abịa nwere ọnọdụ ọma. Dịka ị na-abata, ọ ga-ewere ọnọdụ nye gị. Ndị na-agụ akwụkwọ na-abịa holidays. Ọ bụrụ na ndị ndu anyị nọ ebe a, ọ dị otu onye m ga-arịba ama, m ga-aga n'ihu ya ugbu a sị ya, akwụtala okporoko n'ụlọ anyị. Ọ ga-asị gị ee. Ọtụtụ ndị chiworo unu abụworo ndị nwaanyị a nabatara, nne ha ọnọdụ dị ka nne na-ene nwa, na-abụghị ọchịka n'ọbịa ime gị. Onye ka ọ gwara gị bifo ọbịa, ị maara na ọ na-abịa. Isi ọ bụ ego ole ka ọ na-anago m. Agwa nke mama ya anaghị ekele
mgbe anyị na-arụ ụlọ akwamame ya eshiro na ego iyere ha fụhụ. This woman never said that. Rather, ọ bụrụ na ime ite nna mene bụ my father. Ọchie ego iyere wata ọgbacha ụgbọ na one ga-akwere. Achọrọ m ịgwa unu ihe mere o ji hiwe ọnọdụ a tupu m ga-anọrọ ọdụ. Ka m wee gwakwa unu ndị di unu bụ nwoke a na-alụ nwaanyị a ka a kọrọ akụkọ ma amaghị ihe ejiri kọọ ụdị akụkọ ahụ. O wee sị ya ebe ọ bụrụ na ọ bụ ndị m hụrụ n'anya kwuru maka gị otu a n'ịmụọna nwaanyị nke mbụ mụọ nwaanyị nke abụọ nakọsọ nwaanyị ka ị na-amụ, ị ga-anarugodo ụlọ ka m ghọta ma ọ bụ ịhụnanya ka m ji alụ gị ka ọ bụ na o nwee ihe ịtụnyere m na mmiri. Otu a ka nwaanyị a si lọta AGBANI, punishment ya bụ 1 year. Ọ ga-anọ 1 year na-ahụgide ya anya. Mgbe ahụ ka o jiri na-agagharị, biko ọ bụkwa onye arọchukwu ọ maghị ebe a, were na-amata ebe dị iche iche, na-ahụ ndị enweghị ihe nọ n'ụkwụ ha mana ha na-aga ije, hụ ndị na-enweghị akwa nke ha yi n'elu, ara ha na-akụ ka slippers, ọ na-aga ọ na-ele ha, o sogide onye ahụ ruo ebe obi, ọ mata ebe obi. Otu a ka o si nyochacha ihe niile a na-eme ụmụ nwaanyị n'obodo a. O wee sị oke Chineke nke usu niile nke ndị agha na-afụ ogo ka o kpere ekpere a. Ọ bụrụ na ị gọzie m wit nwa nwoke, aga m emeki sure na m laghachitara leta ụmụ nwaanyị ndị a anya. 1972 I was born. Unu ahụwo relationship mụ na unu. Certificate mgbe e nyere m n'ụwa bụ na afọ ogu, baptismal certificate. Ha were akpa m n'aka, eji m ya ruo taa. Otu a ka iji ụwa m si bido, mana ekpere nwaanyị kpere ọ zara ya. Ya nwa laghachitakwa imezu nkwa nke ya, ọ bụ ya bụ ihiwe ọnọdụ anọ taa. Ana m ayọ unu biko, ihe a bụ ihe onye chiri unu mere, ihe a bụ ndụ ya. Ama m ndụ nke gị taa. Ndụ gị taa a ga-akwụnwu n'ebe dị otu a, n'ebe na-acha odo edo, were kọwapụta ka i siri were kwado onye nọ n'akụkụ. Amaghị ihe anyị na-achọ n'ụlọ ụka ma ọ bụrụ na ọ bụghị ijizi anyị ezi ndụ. Amaghị ihe anyị na-akpatara ego ma ọ bụrụ na ọ bụghị iji hicha nwanne gị anya mmiri. Mgbe nne m bịara, nwoke a na-agwa gị nwere akụ na ụba, ọ bụ ya na ụmụnne ya bi n'otu ụlọ. Mana oge gagidere, ọ na-ajụ nwoke a, ọ bụkwa ụta ka a na-emebe m si bịa, ọ bụ ị gaghị aga nke gị? Ọ sị ya mba, ọ bụ mụ na ụmụnne m bịara ụwa site n'otu afọ, so anyị niile ga-ebikọtakwa n'otu ebe. Ọ sị ya nsogbu adịghị. Nwaanyị a kwere ka a rụọ ụlọ nke bara ha niile. Ama m maka gị. Agbanyeghị ka a rụchara ụlọ ahụ, na o nwekwara mgbe o ruru asị ya, ọ dịkwa ka ọ na-agaghị achọkwa ka ị na-abatakwa saịdị nka. Ruo ori na ọ nọ n'ozu, amagba sị ka m bịa. Abịara m. Ọ bụ ebee ka m na-atụ anya ili nwaanyị a ma ọ bụrụ na ọ nwụọ? M sị ha na m gaghị aza ajụjụ a ugbu a. Azara m ajụjụ ahụ with 24 plot of land. Achọrọ m ịgwa gị taa na isi ebe a n'ala maọbụ na ahụ aja gị maọbụ na ala obi gị, gaa detu no condition is permanent. Thank you very much. Unu ma na nne bụ ihe niile.
anọrọ ịma na arụ na-eme ebe ahụ. Ụmụ nwaanyị nọrọ amara na obodo dị mma. Mgbe nwaanyị nwoke na-ekwu okwu, anya mmiri nọ na-agba m. Nna Chukwu ga-agọzi gị. Chukwu ga-agọzikwa nwaanyị zubara otu dị etu a. Ị mara a na-akọ akụkọ a, anya na-asị, anya na-eticha mkpu. Mana ọ bụrụ na be anyị dị iche iche na anyị na-eme ihe nwaanyị a na-eme, obodo anyị ga-adị mma. Ọ maka na anyị adịghị eme ihe anyị kwesịrị ime na-eme ka Ezinne ha na-enwe ọgba aghara. Ọ dịghị ka ọchịchịrị dị. Mana anyị pụta were ịhụnanya. Anyị agụ ịma Chineke, Jesus Christ, love your neighbor as you love yourself. Ihe nwaanyị a zubara bụ ihe Jesus Christ kwuru n'okwu. Maka ịhụnanya bụ ihe niile. Ọ ịhụnanya na-eme n'obodo na-aga nke ọma. Ịhụnanya na-eme na a na-aga n'iru. Ịhụnanya na-eme na ụmụ anyị na-eme ọfụma. Ebe ịhụnanya dị, ndụ na-adị. Maka ọ bụrụ na ịhụnanya dị, anyị ama na-enwe high BP, anyị ama na-enwe diabetes, maka ọ na-abụ stress. Maka ọ bụrụ na inwe nwa gị bụọ, ọ bụrụ na nwanne gị nwunye di gị enwero, isi nwunye di bịa were half. Ifu na nwunye di gị ama nnakpuchewe uche. Ada uche ọ na-eche na-eme gị na-ebute ọbara mgbali elu. Mgbe ọ richara, sọsọ mgbe anyị na-echeta mmadụ bụ mgbe mmadụ nwụrụ, mgbe ha ya ewetawe ihe a ga-eji lie ya. Mana mgbe ọ dị ndụ, anyị ama ncheta na nwunye di na mgbe ọ nwụrụ anwụ. Ndị nna obi dị m ụtọ taa na m bịara ebe a wee fụ ụmụ nwaanyị ka unu si amasa ọsọ mma. Ama m na-etu unu si amacha maka obi unu si dị mma. Mana ọ bụ na ọ dịrọ mma, mgbe nwaanyị nwoke gwachara anyị okwu, ọ ga-ebido taa adịwa mma. Maka a sị na o bido taa adịwa mma na ọ ga-adị mma. Nke anọgo dị ọdụ mgbe e mechaziri mkwụrụ ọtọ. Thank you no. Ọhụrụ na ya aka. Keke a mara mma. All right. Dịka chairman na-akwụ, achọrọ m ịkpọgote our father gwara anyị okwu, the doctor, Mrs. Okay. Dịka chairman, Ima, the thing you will do, and let's get there. Ezinne bụ ife. Ezinne bụ ife. Ọ dịkwa ka ihe m gwara uru na mbụ. Ibe mbụ nwata a ga-ere ọkụ n'aka na ọmarị. Onye bụ chairman of this occasion bụ MD Fordmas Nigeria Limited. Ofu nwa agbanụ mụ. Mụ na onwe nke mụ bụ Wabe Sunday 112. I'm Yago, and I can have a book. You step on those on cause move one more bodo. You break it. Makana how to come when we do you go for the moon. I'm a hoyambo. Manade when you see Makaruku Naga. And I'll come Makatako, no matter yambo. Dika K-Chan on Hiru, Dika Okagiem Naka, as a representative of the chairman, and my body ambassador Biko. Na Kwaka Dika ambassador na joining cutting of the cake. Biko Dika ambassador Bial. And my Kwaba is if I wake. Ọbịakwa John anyị ka anyị wan keeki a maka na ọgọrọ ọjị kansụl kụọ aka dịka our own. Ọ bụrụ na ị maghị ya, ị bịara holiday. Ọ wụ ya. Biko dịka barrister bịara, ana m akpọ all the clergymen around us should come up and join us. Ndị ụkọchukwu unu bịa. Counsel himself.
mana obodo ọbụla a bịara nwaanyị na-anọrọ ya n'ozugbo oke biko nwunye ambasadọ anyị na-emekwana gị bịanụ ka anyị nọrọ agbagwara m nwunye sinetọ the representative should come up agbọọrọ m Ifeanyị Nnamani PG Mbogodo please join us here akụkwa aka na akụkwa aka biko ka m na-ekwukwa okwu ana m akụ Chief Dr. Ikechukwu Eze ebe ka ọ nọ achịcha Emeka nọ 99 years bịa ka anyị wanụ keeki a biko ana m agbakwa ọga anyị Mr. Martins Igwe bịa na keeki erugo ama nwanne ya na-azụ gị biko ka a na-ekwu okwu amara ofu nna onye dịka sọvia is fire agwụ na ebe a ọ na-eche ka awari ya keeki biko ana m agbakwa CJ Nnamani ọ na-ya eze ebe ekwana ka ị nọ ọkawa n'oru ori na ọgbọ na anyị ga-agwanụ keeki ebe ọbụla ị nọ bụ ndị na ya my senior brother Ezinne ọkwụrụ mana ofu osisi adịghị eme ọhịa atọ ụdị osisi ma na ọfịa abịagoro maka ije n'ọsha nne ka ihe agwa na ebe a mụrụ anyị niile ọtụtụ osisi dị gị ụtọ ọbụla ọ dịgoro anyị ga na-ekerekwe Come close to the cage. Come close to the cage. biko anyị na m achọ push a call to me brother kedu ebe ị nọ sị na nọ na Kano ọsị m na ị ga-ana ọkwa agba nsị mba n'ụzọ adọrọ na shut down all the whole airport and the mama take risk ọsị m mba na m ga-anata ya bụ chairman and Ezinne ha na-emechi ọkọs meeting nwa ya and for the fact there were emergency that cropped up I need to attend the woman also get in from nsa sim jebe ọsị nsa ya nkwutekwa n'ọnụ ma ọkwa ọsọ na ụtọ ọbụla nchigbo na ọka ga-esi eme onye ka ndị gboo na mbụrụ shu na egwu amịrị bido biko ekwe na achịcha oyibo MC biko ọrụ ga-eme okay anọ m ebe chairman sir mana ọrụ ga-eme nkwana anyị ka anyị esi n'ebe ihe dị n'ite ụwa n'elu eriwe our 15th anniversary cultural day 2024 chairman asị ndị kwuru okwu si na ọjị eze dị eze n'aka mana ịmagodo na nke a na ọgụ a kpọrọ ndị a niile na a ga-agwanụ keeki anụwa billion dollar na transfer onwe nke anyị na-ada ha anata. Yes, so over to you, Chairman, sir. Biko ndị a na-ese ihe a na-ese ese ọ bụrụ na ị gaghị asata nke gị nyere ndị ga-asata efe ka anyị megode ofu ihe a first ka anyị mee nke a before I hand it over to the chairman. Biko chairman bịatụnụ front ka anyị dowe aka ndị nọ n'ihu then others ka anyị segodi the picture onye ọbụla ọ bụrụ na aka ga-eru ha ọtụkwasị onye nọ gị n'akụkụ ọ bụ ya ngwa na-ene anya na kamera marakwa na ị ga-etinye ọchị n'ihu maka ndị na outside na-awa ọchị ihe anyị na-eme. Yes, so okay, ihe anyị ga-eti ka ọkwa isego ị nwetaghị ihe anyị chọrọ
All right. Ile anya mama hụrụ Chineke n'anya. Enweghị ihe ọzọ anyị ga-eji wa keke a na-abụghị aha Jesus. So I spell ya Jesus, the last one, and I call to okay. Are we good? All right, we go. Number 1, J. Number 2, E. Number 3, S. Number 4, U. Number 5. Glory to Jesus, Aka. Yes, Someone say over to you. Ogwaga proposal. Bike nwekwa ndị na-ede ife. Ezinne. Biko ndị kọtụrụ keeki n'ọkwara around Mike dị. Biko na orukedu na omume. Abụrụ ndị anyị gbara ọkanga mbọ ọgọdọ. Ha siri ife ọmụma dị achọ ụmụ aka na maọbụ ofe ọkọtara echutu onye. Orugo n'ichutu ebe niile ọkọ wee bịa. Biko, on behalf of MD Fordmas Nigeria Limited, all CC were 500,000 naira waru ni keke. Praise God. Hallelujah. Achịcha bụ sọsọ ihe Chineke nyawara. Onwe ihe ọzọ ọ nyawara. Sọsọ achịcha ka ọ nyawara. Ma nye thanks to God Almighty. Anyị na-enye thanks to God Almighty with 100,000. Ana kokwa keba. 100K. Dr. Pedro Manuel. Ezinne bụ ife. 100K. Ezinne bụ ife. Mgbe ọ na-awa keeki a na-eme ihe niile na-ene n'anya ndị ụkọchukwu, n'anya ndị pụtara, na ndị na-edukwa n'ụlọ wee na-afụ na obi dị unu Paulina. Ihe na-asị bụkwa obi ọma ka ọ gawa n'iru. Amen. Unu ga-adị ndụ. Amen. Unu ga-enwe udo. Amen. Ịhụnanya ga-adị n'ime anyị. Amen. Obodo anyị ga-aga n'iru. Amen. Anyị Nkanụ ga-adị mma. Amen. Anyị AGBANI ga-adị mma. Amen. Ana m awa keeki a ka o si wee si na achịcha ka Chukwu ya bụ ihe ọ sị ka anyị awa. Ka ọ bụrụ arụ ya weta ọbara sị ka aṅụkwa, mana enwerekwa nwaanyị dị ebe eji aṅụ achịcha. Ọ na-abịa. Ekwesịrị edesi achịcha, edesi ihe eji aṅụ. Ọ na-abịa. Maka na ịta achịcha ọgbadịghị n'akpịrị. So unu kwesịkwara idesi ihe eji aṅụ achịcha. Senators ka nwa arụ nu keeki a with the sum of 100,000 naira. All right, anakụkọ aka ebe a. Sorry, nwanyị ọma, ọ ga-adịrị gị na mma. 100,000 cash from Senate. Praise the Lord. Hallelujah. Sons and daughters of the living God. Biko ka ime ya na nkenke onye ọ bịara just kpọọ aha ka anyị na-aga. Ejimafa Apostle Professor O.N. Godwin, the founder and general overseer of Christ Ascension Worldwide. All right. Where can onye ọbụla n'ebe a. One of them bụ Prophet Toby Chibike Anike of Christ Ascension Church. Where am I about n'ebe a? Eji m 10,000. Anakụkọ aka ebe a. Amen. Amen. Our founder, Pastor Biko Godwin, District Superintendent, Christ Apostolic Church, AGBANI District. Ahụrụ m na ọ bụghị sọ keeki a ka a ga-awa. Achọrọ m ka m bido na House of Assembly. Eleela m anya hụ na a ga-azụ kalenda. And aka ga-abịa achịkwa kwe unu nkwa ọzọ. So nkwa unu dị ọtụtụ. So ka m bido na House of Assembly. Ka m were kene 5,000 na House of Assembly. Abazie na calendar and other things. I will be coming up. Okay. And transfer. Yes. Yes, I want to do transfer. All right, thank you, sir. Also, go with Nka. Ezinne kwenu. Yeah. Ụmụ AGBANI kwenu. Ọkwa gị si na ị ga-eburu m ibu a. Go ha.
ọkwa gị si na ị ga-abụ nke mụ dade anọ n'iru gị ka nketa oke n'ime gị. Biko, mụ bụ Ifeanyi Chukwu Nweke, and I'm standing here near Pam. Managa, you know why I'm here too. And I'm here in many capacities. But this moment, I know as if I wake. Now I take up. Biggest love I have for the AGBANI women. We are in front of development. We are in front of love. Ọganihu ihe niile eji m 200,000 naira. And thank you so much. Barrister himself. Thank you. Thank you. Worthy is the Lamb. Hallelujah. Ana m anọchite anya His Lordship mgbe o zigere m ịnọchite anya ya n'ụka gara aga. Mụnwa na-anọchite anya ma onye bịara ebe a na-eke oke ekere oke ya lee ọmadị mma n'obi. Nsọpọtụ ụmụ nwanyị n'ebe ahụ with 20,000 n'ebe nke ahụ taa m bịakwara ịnọchite anya ya n'ebe nke a nka ga-asọpọtụ kwa unu with the sum of 10,000 naira. And akwụkwọ aka oke mmadụ Achịemeka n'ọnụ. Oh yeah. Ụmụnna bụ ike 99 years. Otuto dị ịnụ Jesu. Na ndụ avụ. Onye ga-egụta abacha na mmiri kpasara ahụ. Ọkwụ ahụ ọ gara eke na ahụ. Oh yeah. Mmiri bịa na ya ọ ma like ya. Ebe m bụ Achịemeka n'ọnụ nke izizi n'Agbani. Ewu onye na-aza. Chineke gọziri Agbani mbọchị ụtụtụ tee ihe mmanụ jụchaa ha eji ihe agwa Agbani anyị gara ekpuru ihu gbogbo. Onye na-ewe iwe ọ bụ nna m dazi ka iwe mụrụ. So biko say there 50,000. Gịnị ka a na-akpọ? 50. Achịemeka n'ọnụ. Oh yeah. Enjoyment father. All surveyor no go. 20,000. Thank you, sir. All my senior brother me. Ụmụ nwanyị Agbani. Ka ọ dị ka mmadụ a n'ebe a. Biko na abụ m onye ifere na-emekwa na. Ọ mmadụ ekwu okwu na-arị ya ahụ. Nwata a na-ayọ eze. Biko abịa m ịbịa nọnyere unu. Abụ m onye Enugu steeti mana abụ m onye Udi. Chai. Ben Nkechi anyị mere m invite ka m bịa nọnyere unu. Afa m bụ Nnaemeka Aneke. Ọzọ mgbe nọ nkịtị. Nwata a na-ayọ eze. Chai. Ebe a na-emetụ m. Biko eji m 50,000 naira wee na-awara unu kee. A na-akụkọ aka ebe a. Igwe himself. Odogwu senior brother. Ọ na-ayọ eze. Agbani kenekwere gị. Anyị na-ejekwuru iji masịrị anyị ịba ọgọ m nwoke. Ana m anụkwa n'ama Okwutu. Nwere egwu adụrọ. Nnọọ. Ezinne bụ ife. Ezinne bụ ife. Ọ bụ ife ka ọ bụ ife? Ife. Unu bụ agbasịrị m nkịtị. Ezinne bụ ife. Enwere egwu m ga-agwụrụ. Igwe himself. Good house, mama. Na for my mama. Good food, mama. Na for my mama. When I get the money,
na only better I go dey do for mama. Mama mo, mama, I too love you, mama. Mama, mama, God go bless you, mama. All this suffer, where you suffer for me, mama. Now only better I go dey do for mama. Mama, mo, mama, I too love you, mama. Mama, mama, God go bless you, mama. All this suffer, where you suffer for me, mama. Now only better I go dey do for mama. Tai, anakwụkwọ aka ebe a. Biko, ekene m unu ncha niile. Abụ m onye Agbani, nwataba agbụghọ ha, na-amị ya ama akpa Agbani. Abụ m amụrụ naanị. Ekwe m okwukwe ji. Mgbe m nweta information na enwe a na-eme taata metụtelu ndị mma, I had to readjust my program to make sure that m ga-abịa ebe a taata. Maka na ihe gbasara ndị mma, onye nwa m, mana ihe gbasara mma na ọ na-amasị m karịa every other thing you can actually think about. Because if not for our mothers who not actually be here, they went through a lot. Ka anyị ncha niile wee kwudo. But biko, ka ha bụ ikwu ogologo okwu. Eji m 50,000 naira na awake ike. Anakwụkwọ aka ebe a. Igwe himself. Igwe. Anyị chọrọ inyekwu more chance for ndị chọrọ ebe sọpọtụ mmemme. CJ himself. Papa no. Ụmụ nwanyị Agbani. Ụmụ nwanyị Agbani. Ihe unu na-eme dị anyị mma. Unu na-aya na-afụ na anyị dị ọkụrụ ebe a. Nwanne anyị nwoke na ọhụ nta na ngwa unu ihe siri anyị bịa ka anyị nọnye mmiri maka na ihe unu na-eme dị ya mma n'obi. Ewe one thing oge nje one place wee jụọ ajụjụ, onye ụka wee jụọ ajụjụ sị mama gị na nwunye gị kedu onye ka like so ndị mmadụ na-asị na nwunye gị gbarụ gị na mama gị bụ mama gị, mana onye ụka ahụ mechara sị anyị na mama gị na-eficha gị anya mmiri, adịcha imi gị, adịcha nshi gị, ọ bụrụ ka ị mechara weta ego nwata nwaanyị fụrụ n'ụzọ isi aha anyị ọsị ụwa ka ịdị ọzọ anụ ọbịa emechi n'ụbata ọsị gị na mama gị abụrụ mama. So ndị nne bụ ife anyị na-ebe on behalf of Nze Ikechukwu Nnamani alias Akunna ya Mote, ụta ya na-apịa ndị ilo n'aka taa, King of no kingdom. N'aka ekpe m bụ Mr. Friday Oko, onye nke a bụ special assistant to IK. Then beside by my right bụ Emeka Ọzọ Nnamani, managing director Promise Land. So biko nu, ozi ọ sịrị anyị zie unu na anyị marụ n'ọnụ. Amarọ m ma ga-ajọ nkọta ọnụ anyị ịtọ ka anyị wee zie, mana ka anyị lezie ya MD ka o wee zie ya unu. Thank you. Ụmụ nwanyị Agbani, afọ m bụ Emeka Ọzọ Nnamani, onye zitere anyị ebe a bụ ka m bidogo n'ebe mụ nọ, eji m 20,000 naira wee na-asọpọt. A na-akwụkwọ aka ebe a. Akunna Moto ya zitere anyị ebe a, ọ gwara anyị sị anyị jiri the sum of 1 million naira. Ọ gịnị ka a na-akọ? Kụọnụ n'aka. On the memory of his mother, who Mary, Nnamani. The next one. King of no kingdom say, na ya na-eweta ego a n'afọ mama ya ka eji na-echeta mama ya bụ Mrs. Mary Nnamani. Biko daarụ. A na-akọkwa aka ebe a. Iche. Biko unu ma na ndị be anyị si na a na-eme ihe ya atọ obodo ọ dịka isokwa n'ife a na-eme. Ọwụ ya.
nze akụ nna ya bụ ezutere anyị ebe a mụa na onwe nke m jikwa sum of 20,000 na support ya a na-akụkọ aka ebe a igbo ya n'ihe a na-eme maka na ihe ụmụ nwaanyị na-eme dị anyị mma. Yes. So amanụ ahụ ọzọ Chineke ga-ewetakwa nke ka n'aha Jizọs. Amen. All right, another segment of this occasion. We are in another program again. I on a presentation of awards. Onye nke mbụ bụ Ada Nwanyị bụ president Ada Nkanu ndị ụlọ na-eto bụ Chief Mrs. Dave Ijeoma Nnaji. Ọ sị na ya ji 20,000 na support ibe ndị Ada ibe ya na-eme. Enwere n'ike nke Chineke before anyị emesie, enwere nwanne anyị nwoke Zim ozi, but I am yet to confirm it. Bụ tiketi ọra mma Ezeọha na AGBANI bụ Chief Sunday Chigbo Sunday Omadi ka eji wee mali ya. Ọ sị na ya na-support unu with an undisclosed amount, which I will pass on to the MC before I pass her to share. And I put back eba. Ego furu. What about na mogodo no boke AGBANI? Ejimo 5,000. When I spoke na gani.
Nnewa David, Mami General, oke mmanwụ nọ n'ọgbọ ahụ. Were kwuti ya ọya ha. Maazị Nne were amayo, were amayo. Ngwa, were nwayọ na-ete egwu na-aga n'oche gị. Were nwayọ na-ete egwu na-aga n'oche gị. Anyị na-akụ aka dịka ha na-aga n'oche ha. Dịka ha na-aga n'oche ha. Ambassador Manabo, senior brother, go and take them to Zobor. Time. Oh, no, EZINNE no no, what time are you? Ambassador Manabo no no. Time. Oh, no, yes, sir. Yes, sir. Yes, sir. Yes, sir. Oh, no, what I know. And I go first thing then I go and I'm not super brother. Other than ambassador. What time are you, sir? Yes, sir. Yes, sir. And what do you want to take it? Yes, sir. Yes, sir. Hey! New money. Senior brother. Thank you very much. Yes, sir. Because now gonna take in a wire. Good evening, sir. You are welcome, sir. Thank you. This is an annual event. Please, can you tell the viewers your name, sir? Dr. Pedro Manuel. You are welcome, sir. Thank you. Please, can you tell the viewers what is happening here today? It's the 15th anniversary of the August Women under the umbrella of EZINNE in AGBANI. You are welcome, sir. Please, your advice for the viewers, sir. Well, the advice I have for the women is to get closer to God. He is omnipotent, omnipresent. He answers every prayer according to your needs. And beyond that, there should be unity among the women. With that, they can transcend to another future, which is beyond this level of launching an almanac, towards building a formidable community that will be able to promote their children.
All right, in God is the helping AI us. We are world. making behind the man now. Go on, sir. The world is going Is AI. launching And of if the the almanac and AGBANI people will not join with the world where it's going, okay. we'll be lacking more behind like ever. So we need computer age. We need the commitment in agriculture. We need commitment in transport. We need women in politics so we can be able to achieve greatness and meet up the standard of people wherever they are. Thank you, sir. Appreciate it. We appreciate We hope you. to be You here are next welcome, year sir. for a better anniversary. That's next year. A na-akwụkwọ aka dịka ọ na-agbagote ụmụ nwaanyị ihe unu ga-emere m na na-abụrụ ọnụ unu ihe unu ga-emere m na iji aka unu na-eto Chineke onye ọbụla akpọrọ ịkụwa aka ọgbagote Chief Mrs. Ijeoma Nnaji biko gbagote ka ị were your award. Okay, highly represented by Ibe Chuma. No, sir. Daddy, you got no tap from the here. Oge m kwuo okwu n'izizi ezi m ozi Ijeoma si m nzie. Let me let the cat out of the bag. Between now and December, ụmụ Adankano ụnọ na-agụ na-akwado very big ceremony in Enugu State. And then as I speak to you now, on a meeting Ibe Akwanike na be Igwe Ibe Akwa bụ n'Ije Nkano. So us in Keneli ụmụ nwanyị. Then ozikwa m ozi 20,000 ọkọrọ elia. So us gana ndị eji afa ndị Nkano ụmụ nwanyị Nkano niile worldwide. Na-asị olute yun. Thank you, sir. Thank you, sir. People, the chief host, Sir Dr. Pedro Ndubisi Manuel, please come. Nyawaka anakuko aka dịka ọ na-abịa were award ya. Award a na-enye ya is Ambassador Award. Onye na-abịa ihe a na-enye ya. Thank you, sir. Ezinne. Ambassador of EZINNE Bufo is a good one. You are a good man. When you come, you tell us you need your lunch, you need your meal. People, I na tikota. Thank you, sir. Eji m ohere a ekele ndị Ezinne ebe ọ bụ na unu chetara Jehova ga-echeta unu. Akọwago unu maka agbụgba ndụ anyị na unu, ya bụ agbụgba ndụ ga-agagide n'ihu. Ọtụtụ ihe ọma ka ga-esi n'ezinụlọ apụta banyere ndị Ezinne. Ebe unu decide ime man ambassador, aga m achọ ka unu mechaa bịa kọwara m ihe kpatara ya. Maka onye ziri mmadụ ozi ka ọ ga representation ga-agwa ya ihe ọ chọrọ ka o represent ya. And n'ịzaghachi ka m ga-eme ka unu mara ihe m ji nata award a. Unu aghọtara ihe m kwuru? Yes. Thank you. Anakuko aka ebe a. Thank you, sir. Thank you, sir.
Alright, Chief Udo Chumachukwu. Biko ebe ọbụla nọ ka ọ bịa onye isi come. A na-akụkwa aka dịka a na-anara awọdụ ndị a. Patron Award Ezinne Ife. Alright. Amara ife ọzọ na-abụghị isi unu de yon unu eme ota unu ji wee rote m Chineke lotekwa unu so I dedicate this award to my very dear mother. Mama m na-asụ 7 languages. Ọ sụrụ Hausa, ọ sụrụ Yoruba, ụmụ ha asụsụ ọ na-asụ ha. Kọmva ebe ọbụla ị nọ, Chineke gọzie gị n'aha Jizọs. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Udo bụ my uncle. Abụ m Ekenechukwu ahụrụ nwa be ahụrụ Godwin ahụrụ n'otu ọgwụ nke na-azụ oyi. Unu ama m? Udo dịrị unu na Chineke goziere m unu. Chineke goziere m unu. My uncle bịa nata award biko asịrị m na ọ ga-adịrị unu mma. Ebe unu lotara Chukwu nna gị elotekwa unu. Mụwaji 20,000 naira wee na-asọpọtụ ya. Biko aga m onye unu cheki ọmụihe ya. O nwere ego abịa na be m ebe were ọmụihe ya na-ata. Biko so onye fụ ya echi ya na-ata cheki. Nwa be Godwin na ahụ yiri unu. Biko Chukwu nna gọziere m unu. Chukwu gọziere m unu. Alright. Alright. Onye ọzọ na-abịa nara Sunday Chibuogu Eze. Kwọnụ n'aka dị ka ọ na-abịa. Oh, you're welcome. You're welcome. Ndị nne mama. Ndị nne mama. Ndị nne mama. Okay, hapụ ihe n'ọnụ. Ezinne bụ ife. Ezinne bụ ife. Udo dịrị unu. Ọnụ ha kpụrụtago something. All right, thank you. Thank you. Thank you so much. Uche Anthony Ochoba, please, wherever you are, can you come forward? Come forward. Come forward. Anthony Ochoba, Chief. Uche. All right. Chief Dr. Chigozie, can you come forward? Chief Dr. Chigozie Ede. All right. Mr. Martins Abu Woha Omekanaya, please can you come forward? Please can you come forward? You're welcome, sir. All right. Patron Award Ezinne Ife. All right, thank you so much. Ezinne Ife.
Ezinne bụ ife ụmụ nwanyị AGBANI. Biko aga m egbutukwa oge ọnụ gbaghara m, aga m egbute obere oge na nkenke. Ana m ekene ụmụ nwanyị AGBANI. Eso m na planning committee of this very program, and AGBANI nwere mmadụ. Ụmụ nwanyị AGBANI ọkwa AGBANI nwere mmadụ. Mgbe ha na-achị m nde onye na-asọjest ka ọ bụrụ chairman, nche na m ga-alaiki ka ọ bụrụ na mbụ ọgọdọ. Ọchị m onye ka m fụkwa n'obu, ma oche na onye mfu n'obu bụ oyizi m, Ford Mass Nigeria Limited. Ha tụtụrụ fonu kpọọ ya, o kweta ozugbo, nche ọkwa m gwara unu. AGBANI nwere mmadụ. Achọrọ m ike na ụmụ nwanyị AGBANI na-ayọ ha ihe a ha bidoro, Chineke ga-enyere ha aka eruo n'isi. Unu akwụsakwana n'ụzọ, n'ihi na Chineke chọrọ iyi uzu na-aza na agent of unity in AGBANI. Chineke chọrọ iyi uzu n'ụkpara ngwa ọrụ as onye ga-ejikọ AGBANI niile ọnụ, n'ihi na AGBANI niile adọghọ n'otu. Mana ama m na ụmụ nwanyị AGBANI ga-ejikọ AGBANI niile ọnụ. Ana m ekene n'ihi ọmarịcha ohere a, na-achị unu na ihe unu siri anyị bụ anyị kwadota, anyị ga-eji tinye aka ka AGBANI gaa n'iru. Ọ bụ ebe ihe unu siri anyị. So onye ọbụla a kpọrọ ya tọgba ife oji bịa kwado agam n'ihu ụmụ nwanyị AGBANI, n'ihi na ebe anyị nọ taa, anyị amaghị ndị bụ Katọlik, na anyị amaghị ndị bụ Methodist, na anyị amaghị ndị bụ Apostolic, na anyị amaghị ndị na-agọ nneki. Anyị niile bụ nna. Ana m ayọ Chineke ka ihe ọma o bidoro taa, o ji Queen Nneọma na Lọlọ Okwusa Aniji bido ka ọ gaa n'ihu. Ana m asị Queen nọ my Queen ka ọ bụ, mụwa bụ King. Praise the Lord. Okay. So biko na-egbughị oge ọbụla n'aha mama m n'ebe a, maka ọ bụrụ na esibeghị ka edekwanụ gị, n'aha my own mother n'ebe a, Rachel Agụ, nwanyị na-ere beans na-eke AGBANI. Ana m achọ ụmụ nwanyị AGBANI deyo. N'aha nwunye m bụ nwanyị AGBANI, ana m achọ ụmụ nwanyị AGBANI deyo. Chineke ga-agọzi unu. Enweghị m much to say. Unu mara m bụ onye ọrụ oyibo, mana Peter Mba na-AGBANI. N'aha Peter Mba, aga m enye ụmụ nwanyị AGBANI 100,000 naira. All right, let's go over to the next person. Lolo Gloria Wabugo Woha. Biko Koaka Diko Nabia. Koaka Diko Nabia. Anna. Thank you. You want to say something? Yes, so they do something. Anybody wherever they do something. Manakante, just straight to the point. Ụmụnwaanyị AGBANI. Ụmụnwaanyị AGBANI. Ụmụ abụzi ha nwa. Ụmụnwaanyị AGBANI. Okay. Eji m aha nwanne m nwaanyị wee bịa ebe ọnya bụ onye ziri m, Lady Gloria Nwabugo Nwoha. Lọlọ. O ji ihe o nyere unu 1.2 million naira. Also note 1.2 million. Na another award, yeah. Yes, sir. Okay, thank you so much. The next person, please.
biko onye ọzọ anyị na-akpọ Lady Barrister Roseline Obodo. In fact, ọ nụrụ ya ọkụ n'obi maka na ọ nọghị na Naịjirịa, ọ ka nọ ebe a. So biko ọ sị na ihe ka mkpa bụ ọganihu nweta onwe anyị na n'ofu obi, wee na-asị na awọdụ ya na adọghị ilu 1 million naira. A na-akụkwa aka ebe a, a na-akụkwa aka ebe a. Ụmụ nwaanyị hafụ na nri, hafụ na nri. Mọmi fanye na picture. Aha. Biko eji 1 million na-anara award a. Barrister Mọmi Roseline Obodo, nwunye David Obodo, ji 1 million na-anara award. Lady Ifeoma Uche Ani, biko bịa for your award. Bịa for your award. Biko n'aha Praise the Lord. Hallelujah. Ụmụ nwanyị Agbani. Ezinne bụ ife. Ụmụ nwaanyị Agbani. Ana m ekene Chineke na anyị dị ndụ na mmemme a n'ụbọchị taa. Eguzokwa m n'afọ barista m na-anọ, barista Ifeanyị Nweke na nwa nwoke injinia Ikechukwu Anụ na famili m niile, na ka Chineke ji gọzie m na mama anyị bụ Ezinne bụ ife chialedi anyị, na-asị obere ihe anyị ga-enye Okay, on their behalf, that's not you 200,000. 200,000 ka ha ji nara award. Dịka chairman na-achị ikwu okwu. Ezinne! Ezinne! Lotekwara ihe m gwara unu mgbe m bidoro okwu. Udo na ịfụnanya anyị chọrọ n'Agbani. Bọkwa excess money that push you the wall. Ihe anyị chọrọ bụ real money that will make you to be a man of the town. Ezinne! Ọ bụrụ na mmanụ ya na-akpọ MD, Fortmas Nigeria Limited, a man a solution of water and light on his hand. Nke bụ eziokwu bụ na ya ga-atụ egwu. Ibi ndị na osikwa nwa na represent ya, ọkwa bụ ọfịa afro agụ nke izizi na mba ọgọdọ Agbani. Ọfịa afro agụ na mba ọgọdọ Agbani. Unu ma na ọfịa afro agụ na na-eji ya gịnị? Nwayọọ. Ime mkpọta agụ eme gịnị? Orie gị fe. Biko na anyị kenere unu, kenechikwa unu ike, na ama m na obere oge anyị ga-apụta, na ya ga-apụta n'ihu Chukwu, ga-apụta unu, maka na mmemme ga na-eme. Ihe fada ji aka second mass maka ndị bịa late. Ndị bịa late ka ga-abịa na ngozi nke karisma nke ha na-aga. Biko ekenere m unu, kenechia unu ike. This year 2024 anniversary of yours were a kind that has never happened. Even take and good, one of them fire agụ. Were okwu Chukwu ekwuru ebe a. Ndị kwuru fire agụ ya bịa. Gawara ntị. Anyị kpuchie ya dịka anyị amaghị ụwa anyị. Ọ bụ mba ọgọdọ ụwa Agbani. Ezinne! Ezinne! Because on behalf of MD, Fortmas Nigeria Limited, being the chairman of this great commission, and my take 20,000 naira. When I celebrate my elder sister, Mrs. Great Honover, where are you? Come out. Chai. And I cook what Ezinne! Mama ma ụwa ọkwa. Sekwa mama m ebe a. Agbani ekwe nne m ebe a. Weke nwanne m ogbede. Thank you, sir. I wait for now.
And remember, another 20,000 and let's celebrate their life. All right. Now, moment. All right. His Excellency Honorable Barrister Ifeanyi Walker is term now. His Excellency. Lady Uche Ifeomani. Unu mana obo onye otu anyị. Oh yeah. Also ye like dem ihe ni na Full time. N'ime ayo melodi ji wee chikulu cheti anu ụbọchị taa. Ọ dị 150,000 naira wee na. Ana kokwa keba. Hey. N'afa Dr. Mrs. Ifeyinwa Ukegbu. Ọ sị ka anyị welu 30,000 naira wee natali award. All right, thank you so much. Afam Bulolo Jokes. In fact, I'm very happy to hear me today. I met about 15 years anniversary. EZINNE IFE. In fact, Chineke gosiri ihe otu bụrụ chi. Obi dị m saa aṅụrị maka na Chineke mere ihe ahụ ka a ga-asị na o kweghị omume. In fact, obi m niile jupụtara na aṅụrị. I was so excited. I don't even know where to start. But to tell you the simple truth, I'm very excited. Ana m ekele. In fact, ndị mere ka mmemme a bịa na mmezu. Mmadụ dịka Kunyamot, mmadụ dịka Petru, so many other people ndị contribute in one way or the other. In fact, asị m Chineke onye na-akwụ ụgwọ ya kwụghachiwe ụgwọ mmadụ maka enweghị m ọtụtụ okwu mana asị m Chineke na ebe ọ bụ na ha tụrụ anyị anya n'aka na anyị ga-eme ihe ọma na dịka anyị bidoro Ọgọst meeting na anyị ga-ebido mewe ihe ọma. Okwukwe m na ekpere m bụ na dịka ha sọpọtụrụ anyị taa na Chineke ga-enyere anyị aka na anyị agaghị disappoint ha na ezi ihe ahụ ha bụ n'obi wee sọpọtụ anyị taa na Chineke ga-eme ka ọ bịa na mmezu. Afọ m ga-edozi akụ Blessing Amos. Ibo onye bụ onye? Abụ m onye ama afọ agba. Okay, kpọọ m biko gwa anyị mmemme nke taa ya bịara ime na ka o si gaa n'ọrụ gị na dị mmemme. Na mbụ, ana m ekene Chineke maka mmemme nke eme n'ụbọchị nke taa. Ọ bụrụ na a na-emeghe obi emeghe, n'umeghe obi mụ na afọ n'ọdị samsam. Maka ihe tụkarịchara m bụ na uyo ma agba ma ọ nọ n'ụlọ ma ọ nọ n'isi ije. Anyị ekwetego na anyị bụ ofu. Ọ ya ka anyị ji wee jikọọ onwe anyị ọnụ n'ụbọchị nke taa iji wee gosi ya si na anyị bụ ofu ahụ. So ndị mmemme eme n'ụbọchị nke taa ekele dịrị Chineke bụ onye mee ka ihe niile gaa nke ọma maka mmiri bịara ibido n'ụtụtụ amchi Chineke. Anyị kpọkụkwa anyị na mmemme a biko jigidere anyị n'igwe ka anyị mee mmemme a n'udo. Chukwu zara ekpere emekwara ọfụma dịka mgbe m batara ebe a ọ tụrụ m n'anya ebe dị ukwuu maka amaghị m na ihe mfọ taata na ebe a na ọ ga-adị otu a. Chineke nara ekele n'ọnọdụ a. Biko ke ndị chọrọ ka anyị kenecha ndị nke ị chetara maka mmemme a ka o si gaa n'iru. Na mbụ ana m ekene onye isi anyị bụ Lọl Ezinne nke chi a. Ọchị na nwata ka m na-akwe maka na ebe bụ onye isi ndị uyo ma agbanị niile ma ọ nọ n'ụlọ ma ọ nọ n'isi ije. Ana m ekene na-ekenekwa mmadụ dịka nwanne anyị nwoke bụ nwa ma ọmị anyị mmadụ ụwa. Mama anyị mmadụ ụwa ọ tọrọ anyị ezigbo mkpụrụ n'obodo anyị bụ agbanị n'ebe ụmụ nwaanyị agbanị nọ. Maka na mama anyị abụ ebe onye ji aka ya wee chịkọtara ụmụ nwaanyị agbanị ghọta. So ihe anụmanụ nke anyị sị na ọ bụ 15 kịta ya 15 years ka mmemme a bido anyị wee na-atụ aro ka mama ya ji wee tọọrọ anyị ezi mkpụrụ anyị wee zọdụ mkpụrụ ahụ ụkwụ andọbịa bụ ihe mere o ji wee pụta ife n'ụbọchị nke taa. Ekene dịrị mma ya ebe ọbụla ọ na-asị m ka Chineke nna ka ọ nabata ya n'ala eze n'igwe n'aha Jizọs. Na-ekenekwa nwa ya nwoke bụ onye nke si anyị gawa na eso anyị n'azụ maka mgbe anyị na-ekwu okwu mmemme a anyị sị na anyị ga-akpe maka na ọ bụ nwanne anyị abụ ebe ka ọ dịka ọza ọ zakwa mụ na ụmụnne m
ana m ekene Chineke n'isi ya na-ekenekwa igwe ọhabeyi ọ ya bụ igwe ndụ amafọ ndị Eziagba autonomous na nwanne anyị nwoke bụ igwe Nwodowe Egbune onye Ogbeke ka ọ bụ na-ekenekwa Udokoya na-ekenekwa ndị ụkọchukwu anyị bụ ndị amụrụ n'ala na ndị bịakwa nọnyere anyị na ọtụtụ ndị ikwu na ibe ma ndị m enweghị ike ịkpa afọ ya ana m asị ka Chineke na cheta emu ha n'ụzọ pụrụ iche ka akpa ha si na-wee kwado anyị n'ọrụ a ka Chineke na-agọzi akpa ahụ ka ọ bụrụ akpa nwaanyị Zarephat ihe ọma agaghị akọ na akpa ha ogologo ndụ na ahụ isi ike ana m arịọkwazi ịdị n'otu dịka Chukwu malitewere ọrụ ebube wee jikọba anyị ọnụ anyị bụ uyo ma agba anyị adịghị ekwuzi na onye bụ Methodist maọbụ Ascension maọbụ Anglican kama na anyị niile bụzi ofu adịka Chukwu malitewere ọrụ a ya jikọkwa anyị ọnụ ka anyị dịka ukwu anyị anyị bụ ụmụ nwaanyị agba ka anyị na-emekwa mmemme a na-aga n'ihu maka na Chineke na-emere anyị otuto ga-abụ nke Chineke ebe ahụ ga-abụ nke anyị n'aha Jizọs. Please, can you tell us your name and where you're from? As you can see, I'm carrying signboards. Look at my shoulder, my chest. You can see that my name is what you are looking at. Then, straight to the point, I am Chief Superintendent CSP DPO AGBANI. Okay, thank you so much. Sir, please, can you tell us what you think about what happened today and the way you see AGBANI people? Honestly, it's a memorable day. It's something that I give God the glory. And also, thank Him for the organizers, especially the woman leader. She's a role model. And second too. And others, numerous, all of them. In fact, I see them as one body. Honestly, I used to attend some women events. By now, they have started fighting, biting, and other things. But you can see, it's just one body. When I mean one body, everybody look the same. Who will you fight? So, for the peaceful conduct of themselves here, it's very, very impressive. I give God the glory and I pray that God will continue to give them that grace to continue to use them to unite other women. And I pray that other women all over the world should learn from them. They are role model indeed. I have nothing to say. I'm not a woman, but I'm impressed. I feel like let me belong. Thank you so much, sir. Thank you. God bless you. God bless you. Okay. Onye bụ one? Biko, ị ga-agwa anyị mmemme nke taa ka o si gaa and ka o si jee iji ya na ka obi si dị gị mma. Yeah, that is my president. Okay, ke ndị na-asọ ka ikenecha maka ndị sọpọtụrụ na ndị sponsor chọrọ ihe ke ndị dị ka ndị one mgbe na-akpọ m abụ na ịnara ya SSG ya my general secretary SSG my PT my SSG my PT na-aga mkpụrụ na-aga n'iru mkpụrụ azụ na ihe a dị otu a nwunye ya na-akpọrọ anyị nwere ndị kọmitii ọ nwunye ya bụ kọmitii wee bupụta ọrụ a wee ma mma n'ụbọchị nkịta so ana m ekele Chineke n'ofu ya wee na-asị onye nwe anyị the love o tinye n'ime ụmụ nwaanyị abụọ today ọ ga-abụ. Amen. And I pray for my president. She's somebody that you can work with. She's a role model, a woman you can trust. In any time, whenever you call, she will only direct you, please do this. Let it be working. All I care is just for the good of the education. Okay. But in my next one, she will call me. Now, lastly, please. Biko no, can I get can you talk is okay? Ndị nọ in diaspora on the no. Okay, anyị na-ekene the chairman of this occasion,
anyị na-ekene Chief Rose, anyị na-ekene the guest of honor, anyị na-ekene ka nwunye gọvanọ, anyị na-ekene the commissioner ozugbo mmadụ ọbịa ebe a taa, anyị na-ekene our deans ndị dị na ihe award. Ụmụ ọga anyị na nwanne anyị nke nọ na mgbago mere na ụbọchị tata na ha ncha niile ma ndị nọ na US ebe niile ha nọ si na ụmụ nwaanyị agbọghọ ga-adị mma n'ụbọchị tata. Ndị niile sọpọtụrụ anyị, ụmụ ya nke a na-akpọ Ifeanyị Agụ, anyị niile so wee kwado ihe ọfụma ọfụma. Ndị niile anyị kpọrọ ebe a bụ ndị Igbo ntịzi anyị na-ekele Chineke isi ha n'otu n'otu wee na anyị amara Chineke n'isi ha ebe niile ha si otu ihe ha ji wee kwado anyị onye nwe ekwu ọchị na n'aha Jizọs. Amen.